Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chahapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa, were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu, ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị, kpọọ Dairektọ Nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na akara nọmba +380 975 221413 maọbụ osote Dairektọ Nwa Chineke Ọbịageli Okorie na mba Amerịka na +134 720 86637 maọbụkwanụ ịkpọọ Maneja Obi Nwanne Foundation Enugu Nsukka Branch Nwa Chineke Chinedu Nnaji na akara nọmba +234 806 723 1144. Ndị Igbo bịanụ ka anyị jikọta ọnụ dịka ukwu azịza, maka na azịza dị n'ukwu anaghị ekwe mgbaji, ma anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Obi Nwanne Ndị Igbo Global, ofu obi ka anyị ji aga. Obi Nwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obi Nwanne Global Radio, the unity of culture of Igbo nation. Obi Nwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obi Nwanne Global Radio, the unity of culture of Igbo nation. Ewu chimu Obi Igbo na ala mbara anya ka anyị na-ekwu okwu nya. Obi Nwanne Anambra anya ka anyị na-ekwu okwu nya. Anambra ọkụkọ halakwu ụmụ wele nnu wee zụwa ụmụ ajụjụ ka mụ na-ajụbo. Obi Igbo na ala Anambra nke onye chiri na-ezeru na-ezeruo. Ndụ nze na ọzọ ndị echichi a na-ebiri n'Obi Igbo na ala Anambra. Obi Nwanne nya ka anyị na-ekwu okwu nya ka mụ ji ekwube nke onye chiri na-ezeru kenu na-ezeru. Unu anụgwu ibe mụ na-ekwubo. Ekene m unu niile, kene ndị unu na-emere ibe, kene ibe na-emere unu ibe, maka na ọ na-adụ mma anyụkọ nwa mmiri ọnụ ọgba na ụhụ bụ ọkwa nne. Obi Igbo Anambra nya ka anyị na-ekwu okwu nya. Obi Nwanne ka anyị na-arịọ kene, maka na ọ na-eme n'ihu na anyị dị anọ n'azụ, omebe n'azụ anyị dị anọ n'ihu. Unu anụgwu ibe m na-ekwuo. Ọchịchị nke ji eme Obi Nwanne Anambra ọdachi ekwe n'ihe ekwe. Ọchụ anyị n'oge enwela ada anyị enwere nwe ọsọ ibe a na-eji iwe gbakọ ọnụ, maka na ọ na-adụ mma anyụkọ nwa mmiri ọnụ ọgba na ogbu ọkwa nne. Onye ka anyị na-anụdu onu nya? Ugochukwu nwa ọnwụ mere ka anyị na-anụ onu nya. Onye ji onye mbem uru mba nọtụ wee marụ amarụ.
oke nwa mụrụ na mma ọkparụ ekenekwe m ndị echichi a na ide ebiri o ji adịrị unu mma na ekene orie na abọ na nkwụ na anụgwụ ibe m na-ekwubo ka onye chiri na ezeru na ezeruo alụsị na-eme ọfụma ka unu marụ amarụ nya ka na akụrụ gbamgbam obi Igbo n'ala Anambra anyị na-eme ọfụma nke anyị na-eri ide abịa nke na-eri anyị ide akpa eji eji onye si na nke anyị na-achọ udo na ode ha dịrị anyị na mma nya bụ ụlọ ọkụkọ ụzọ na kpuo ụra o were anawa eze elu mmiri ka unu marụ amarụ aka dị elu nwe nwe n'enu maka nne mụrụ obi Igbo n'ala Anambra nne mụrụ anyị n'enu ọkwado nnene ka anyị marụ amarụ ọ nọ n'ụlọ nabara onye debere ibe jebere onye nọ n'ụlọ ọkwa nnedu obi Igbo n'ala Anambra obi nwanne Anambra n'aka anyị na-ekwuo anyị dịka oke na-aka ọnụ ibe eji adịrị anyị na mma oji adụbakene eji eri ọnọ na wuru echi awụrụ nya adụbakene ka enwe ama ọkwa ọbịa ụmụ obi Igbo a na-amabala unu anụgwụ ibe m na-ekwuo obi nwanne ka m na-ayụ na-ayụ ka onye chiri na ezeru na ezeru na adụgwo n'ọdụgwo ka ọ na-adụ n'ama ndị Igbo ndị ọma na-ege m ntị ekene m onye ukwu ekene m onye nta ana m asị nke onye chiri ya zerekwanụ ọ kakwa mụnwa nwanne unu nwoke Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo ana m ekene onye ukwu na-ekene onye nta wee sị nke onye chiri ya zere ebe ọbụla nọ na-ekiri m na mkparaba ụwa dị iche iche ma ị bụ nwa Igbo ana m asị gị kụnye n'oge aha kara ka erugo ana anyị nọ na nsogbu ana mụ na gị na-abụ nọ na nsogbu ka anyị mara ife a ga-eme ka edozie ebe anyị ka onye ukwu biri ka onye nta biri onwe ebe eji nsogbu eje ọ bụrụ na ị gba nkịtị o rute onye ukwu ọ ga-erutukwa onye nta oge na-eru mgbe ndị ọcha ga-ajụ anyị mgbe ndị ọcha nechara ife niile anyị na-eme wee mara ka ebe ike anyị ruru ha ebido wee mebe anyị ya so n'ịnọ n'obodo oyibo wee na-eme ife a na-eme ka udo hapụ ịdị n'ala Igbo mara na o mechaa naanị ọ ga-agbagote n'elu onye unu na-anụ onye na mgbede ọma bụ Ugwu Okechukwu obi nwanne ndị Igbo abụ m onye Amaji Ụmụakachi Nsụka n'Enugu Biafra land ebe m si ezutere unu ozi na mgbede a bụ n'ala Ukraine ebe a ka m si achọ ife afọ ga-eri ebe a ka m na-enekweta ụmụ anya ebe a ka m si achọta ihe m na-ese ndụ n'ụlọ ka ndị nọ wee na-amarakwa na nka dị ndụ ife m na-abịa n'obi nwanne eme bụ ịgbasa ozi ọma ozi nke ga-enye aka na nsogbu anyị nwere ọ ife m na-abịa ebe o nwere ife ọzọ ana ebe anyị nọ na-agbasanye abụ ozi ọma bụ na obi nwanne Global Radio ịdownload ya ị ga na-anụ onu anyị ọ bụgodu na ị nọrọ mgbe anyị mere ya bụ program live gị gekwuo ya emepechaghị m all those things ma YouTube ma Facebook ma Instagram nwere emepere m ya to make money emepere m ya maka na nsogbu dị n'ala Igbo na ndị Igbo achọrọ ka ụmụ Igbo biri ana anyị nidiri na-agwa gị ndị bụ ndị Igbo so ka ị mara na isoro na ndị Igbo ị mara na o nwerekwana ihe anya fụrụ ka ọ gbaa mme ọ mmadụ koro na-egbu ejiri igbu mmadụ mara ụmụ Igbo so na ọ bụrụ na ị na-abata ị na-anabata nwanne gị ị na-ekene ya obi a ka mụnwa kwetara na m ga na-ekwu eziokwu ebidoro m n'isi n'ụba ọgụ a aga m anọgidekwana ya nụchaa ya ebe a bụrụ ebe a na-agbasa ga enwere ihe nji ego wee mee onye chọrọ iburu ego Biafra nya buru ya ego arụsị ka ọ bụ ihe eji akpọ ego Biafra ego arụsị bụ na otu a m tara afụ na Korea wee kpata ego na-ese ndị ya to Germany ka e were ya wee na-echekwa ala Igbo e nwere ebe m rụrụ ọrụ na factory ebe ahụ bụ ebe a na-eshi iron ebe a na-eme odu iron ebe ahụ ụdị ọkụ na-acha ebe ahụ ọ kara m mma na njere ọkụ mmụọ da nna m nọ ebe ahụ na-arụ ọrụ
ọtụtụ ụmụ Igbo nọ there. Ego a na-akwụ ebe ahụ every month $2,500 ego ọdọ, mana the consequences ọ dị so painful. Before ịrụba ọrụ ebe ahụ, eme ihe a ga-agwa gị, ịmụchago ụmụ. Esi ha na ịmụchabeghị ụmụ, asị gị na-ekwe consequences ya. That na ọ bụrụ na ịrụ ọrụ ebe a 6 months, sperm eji amụ nwa ga-anwụ, you no go born again. So na ọ bụrụ na ị ka na-amụ nwa, they advise you to look for another job. Emie ji were ife a wee bidoro unu. Ụmụ Igbo na-ata afụ na mba ofesi, na-ata afụ atasi ike, mana ha dị too wicked. Ọ bụ na ndị nọ na mba ofesi dị 100, 99 dị wicked. And ana m advice unu nwa bụ ndị nọ n'ụlọ ka unu kwụsị ige anyị nwa bụ ndị nọ n'obodo oyibo ntị. Mebe na ihe unu chọrọ ime n'ala Igbo ka ala Igbo dị mma. I monitor people abroad. I monitor them so dearly. And what I find is a disappointment. I swear by the God I serve since I created, ndị nọ abroad dị too wicked. Oyibo ka ha mụtara. They don't have mission, and they will never have a mission until they step their foot in their land. The gods of the land have rejected them. They are the one that cause you to suffering today. That is why if you go to social media, people that are shouting, all of them is in abroad. They don't know your pain. They don't know what you are passing through. They never suffer. They never tested suffering. That is why they are eating the sweat of the innocent one that tried to contribute money to make sure that no n'ala Igbo na-akwụ unu ụgwọ unu ji na-agba mbọ ka obodo dị mma. Ife njikwa unu ife a, unu ga-emechekwa mara na ọmụ na-ekwu. Ana m ekene unu. So unu welcome na program nke mgbede a. Aga m ekwusi okwu ike. Aga m eti mkpu. Aga m egosi unu vidio 3 maọbụ 4. Wee gwa unu ihe m ji wee bịa. Eze Chite Okuke abịa ma nke kere n'igwe na nke na-afụ na ihe na-afụ na nzuzo, nke ahụ mazụ mkpa ụmụ ya. Ọkwa gị ka anyị tụkwasara obi. Ọ bụrụ mmadụ dị ndụ. Mmadụ dị ndụ ha agharịpụga anyị. Ihe anyị na-achọzi bụ ka i jiri aka gị gosi anyị ihe ji bụrụ ezi ichi. Ị mara obi ndị niile na-achọ ka Biafra bịa nke taa ka nke echi ka anyị nabaje develop ala anyị. Ị mara ndị nke ahụ wepụtara onwe ha n'ime mmụọ na eziokwu. Maka ihe anya amụfụrụ m na-agba m mmee. Ihe anya amụfụrụ na-ewe m iwe. Ana m ayọ gị amara gị ka ị gosi ndị niile nọ n'ala Igbo, gosikwana ndị ezigbo mmadụ nọ na abroad. Anya ga-eji wee fụ ndị bụ ndị niile abụ ndị na-akọs problem. Ihe a na-egbu anyị adịrọ mma n'iru anyị. Every day na-egbu anyị. Ụzọ adịrọ mma, ọkụ adịrọ, mmiri ada agba, biznes ada aga ọfụma. Ka ihe anyị dịzụ ndụ eme. Kedu ihe anyị dịzụ ndụ eme? Ọ kọkwanụ mmanụ iwepụrụ anyị ndị nwụrụ anwụ kazikwa na anyị mma. Ihe anyị dụ abụrụzikwanụ ndụ. Ọ bụ onye metere ife anyị ji ata afụfụ a? Mkpu anyị na-eti na social media. Marakwanụ ndị na-etinye abụ mkpu. Ihe nọzi na social media today, ha da akọ ọnụ. Ha na-aba mba. Ha da-aba mba. Ha na-achọgharị ndị ga-achọrọ ha okwu. Ana m ajụ ọ bụ ife a ka anyị ga na-eme. Nna m, onwezikwana onye mara ebe a na-eje eje, onwezikwana onye mara ebe a na-ana ana. Maka gịnị? Ụdọ ji agụ. Kpọpụtara anyị Nnamdi Kanu ka o doziele anyị ọnọdụ anyị. Maka na ọ bụ na ịkpọpụta ya, mụnwa bụ Okechukwu Ugwu ji ajụkwa n'ihe ezigbo ajụjụ. Maka na ọ bụ na nna pụọ ma o dozighị ezinụlọ ọfụma, ezinụlọ ga na-agba yagharịgharị. Nna m Igbo, nne mmiri, amara gị zute na anyị. Ọkwa na anyị nwa bụ ndị nwere obi nwanne ka ọ na-ewute. Ọkwa na anyị nwa nwere ndị nwere obi nwanne na-afụ ụfụ a. Nchọkwa m esoro ibe m ribe ka esi eri n'obodo oyibo, mana unu ji agwụ wee jide m. Ana m ayọ tata bụ afọ ala. Anyị agụgo n'ụtụtụ, anyị agụgo n'efifie, anyị agụgokwa n'abalị.
ana m asị gị ka isi kwe m nkwa m jisie ike n'oge na-adịrị anya ị ga-ebido ọrụ. Biko bidozie ngwa ngwa. Ihe niile ahụ bụ ndị riri ego Biafra, mee ka ikuku kuo ka afọ ikefa niile. Ndị niile a bụ ndị a chọrọ ka Biafra bịa, mee ka ikuku kuo ka afọ ike ha niile. Ala Igbo na abroad bụ gị nwa yiberie, enu na ana gị nwa yiberie. Mee ka ihe ahụ niile i mere mgbe gboo ka o mebe na ndụ anyị. Ife a ka nna ya unu ka afụfụ benata, ka anyị febekwa unu ofufe, maka na ị kwuru sị dat na onye kpọrọ afa gị na ị ga-anọnyere ya ebe a dị mmadụ na-abụ gbakọ, ị ga-anọnyere ya. Anyị wee kwe gị nkwa, nke m onwe m so wee kwe gị, inye anyị Biafra, inye anyị mmeri n'ala Igbo. Anyị ga-efe gị ofufe, anyị ga na-akpa afa gị, gị nwa bụ Chukwu Abịama, na efifie, n'abalị, n'ụtụtụ, na eke, na orie, na afọ, na nkwọ. Anyị chọkwara iji afa gị wee gosi ụwa na anyị nwa bụ ụmụ gị, ụmụ Chineke, ụmụ eluigwe, ụmụ ana. Anyị na-ayọ gị ka isobe anyị na eke, na orie, na afọ, na nkwọ. Ọ bụ na obofu ka anyị ga-adị ka Biafra wee bịa, kpochapụ anyị niile ka Biafra ahụ wee bịa. Ọ bụrụkwara dat nọ gị nwa bụ onye ga-eji aka gị mee ka ihe ahụ siri ike ka ọ dị ire, biko were aka gị mee ya. Ọ bụ mmadụ ka ị ga-eji wee mee ya, biko wepụtara anyị ya. Maka na mụ nwa bidoro 2013 wee kụba mgbamgba, ọ na-abịa m n'alụ, ọ na-abịa m n'alụ. Ndị kunitere ekunite kịta na-aghasara anyị ihe niile. Ndị kunitere ekunite amara ka anyị si taa afụ na mbụ. Amara gị zutenu ndị a, amara gị zutenu ndị a, amara gị zutenu ndị a. Chukwu Abịama, ife aka na ya ọgụ kwere na ị ga-emezuru m ya, mezuoro ya ndị niile bụ ndị nwere obi nwanne. N'aha gị nwa bụ Chukwu Oke Abịa, maka anyị ji ayọ anyị ya. Ekwe m ise ise ise. Ụmụ Igbo, ọ dịrọ m ikwu okwu too much tata na mgbede a. Ife nna afụ na-agba m anya mmiri. Unu ma na mụ wee nwere ihe nji followers eme. Onye ọbụla nwere opportunity to listen to me will benefit it in one way or another. Eziokwu ada ekpuchi ya aka, ada ekpuchi eziokwu aka. Aga m na-akụziri unu ihe anyị ga na-eme maka eso m na ya. Okwu ọbụla m na-ekwu na platform a, gbaanụ mbọ na-ewere na ya, na-ewere na ya, ọ ya bara unu uru. Maka ọ bụ na ekwu ụdọ maọbụ na mmadụ ejọs nwere onwe bụ ihe dị allowed, afọ don't go. Ndị nwụrụ anwụ ka anyị mma, ndị nwụrụ anwụ today ka anyị mma. Ihe nji si na ha ka anyị mma maka amakwuru m ihe ha na-afụ ebe a ha nọ. Maka nke m na-afụ ebe a na-atọ m n'ọnụ. Ọ bụ na ọ da-atụ gị n'ọnụ, na-atọ m n'ọnụ. That is why m ji wee kwuo okwu a na-ekwu. Asị juru ebe niile, ekworo juru ebe niile, ihe ọjọọ juru ebe niile. Ndị kpọrọ onwe ha ndị ụka kwesịrị ịdị na-ekwu eziokwu, kwudo n'eziokwu. Ọha nwa bụ the worst. Enwere ozi onye na-ekwu okwu maka mmeri nke anyị. Onye ọbụla gbara nkịtị. Everybody gbara nkịtị. Kpụta Nnamdi Kanu ka egbuo, kpụta Nnamdi Kanu ka egbuo. Kedu ihe o mee? Ana m ajụ m ajụjụ every day. Ije na platform of gịnị one of justice. Ya na-ekwu bụ Nnamdi Kanu, Nnamdi Kanu, Nnamdi Kanu. Ndị akwa ndị anyị na ha nọ wee nụ ọgụ a. Ya na-agba m anya mmiri. Ọ na ha enweghị mission. Unu nwere ihe ha nwere ike imenwu dịka nsi wee bido Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement. Taa afụfụ dị n'ime, kpọkọ ụmụ Igbo ọnụ, setie fa, kụziere fa ọtụtụ ihe dị iche iche. Ndị ghọtara aghọta, ndị aghọtara aghọtara, which is normal. Mana nje na platform some people nke na-agba m anyanwụ, Nnamdi Kanu, Nnamdi Kanu, Nnamdi Kanu. When Nnamdi Kanu started this thing, onwekwana onye force force o. Nwe onye force force. Ọ bụgodo na Nnamdi Kanu emetere ihe. Then unu prove anyị otu ahụ, maka onye si na onye mmadụ emetere ihe ga-egosi ka ọ ga-esi metie.
oke ụfọdụ si na Nnamdi Kanu kọtọrọ ụwa zuru ike, a na-akwanụ m afụzi ụwa zuru ike ọ bịa na-akọtọkwanụ Nnamdi Kanu. The same Nnamdi Kanu, the same ụwa zuru ike si na ya so wee nwere Human Rights Radio, and Human Rights Radio si na ya so wee nwere anọ mbọsị ụwa zuru ike pụtara wee issue statement wee sụ onye akọtọz na nwanne ya, onye ọbụla gbadozie anya na nke ọma eme. Mana the same Human Rights ahụ na-respect izu ụwa zuru ike jezi na-akọtọkwazi Nnamdi Kanu tupu Nnamdi Kanu ejebe mkpọrọ, ejebe ebe o jebere, maka na okwu ha n'okwu o kwuru o shuru statement everybody should desist to attack each other on social media. Ka anyị fesienụ ihe bụ nsogbu anyị. Kedu ihe bụ nsogbu anyị? Common thing. Ka anyị mara ihe anyị ga-eme ọ bụrụ na anyị chi bụ restructure Nigeria, ka anyị soro ndị politician achụpụ ha, ndị YouTube banyenụ. Ọ bụrụ na anyị chi nweta Biafra, ka anyị si etie parliament in regional centers otu Nnamdi Kanu si kwuo n'ọnụ. Ọ bụ Nnamdi Kanu ga-eti azọtụrụ na zọrụ n'ute ọnwụọ kịta, kedu ihe unu na-eme unu ga-eji gosi anyị na unu dị capable to carry this thing along? Ọ bụrụ na ike adịrị unu ịzọtanwu ihe anyị na-azọ, chanụnụ n'ụzọ na onwe ndị mara ihe. Ọkwa ya ka m ji asịzi ụmụnne m, unu egezikwana na ndị mmadụ ntị. Onye mara ihe unu ga-eme unu gbabụdị nọ na Biafra land ka na-asa anyị nwezikwa youth anyị nwezikwara unu youth ndị Igbo na nọzikwa ya, unu anọzikwa ya. Ihe niile nọ na abroad ha ncha niile bụzikwa, ọ bụzikwa indomie, ọ zikwa chai, tea, ọ gbazegokwa ha brain. Onweghịkwa onye nọ na social media bụ onye nọ n'obodo oyibo isi zuru oke kịta. Onweghịkwa. Nke a na-agwakwa unu ọkwarịrị ka m ji ekwu, maka na abasigo m na platform ndị mmadụ, ndị mụnwa na-ehope that by this time na ha ga-create a largest movement to overcome what Nnamdi Kanu have destroyed according to them. Nje ọ bụrụ akụkọ ka a na-akọ everyday akụkọ. Ana m ajụ unu alaikere akụkọ a na-akọ? Ọ bụrụ na laikere aka, kedu unu ji eshi ezi, ka ihe unu ji abazi ebe a? Unu na-akpọkwa na phone emekwa debate to these people. The same Nnamdi Kanu gwara anyị, we are not afraid of debate. And mụnwa na onwe m ihe meji ha ejeche na some platform akpọ because of na mụnwa feeling na ebe a na-ekwu nke m ka mmadụ hapis na m bịara platform ya ka okwu mmadụ ịkọtụ m okwu na ntị, because ịkọtụ m phone na ntị, maka na mbịa ebe ahụ mụnwa bidoro ya 2013 ma ihe niile na-akọcha ihe ha na-akọ na social media, mara ọrụ ha rụgoro ndị Biafra, mara ka ha si gbaa mbọ, mara ebe ha gbadobere mbọ. Mana kịta na mbọ ahụ ị gbara ụfọdụ because na Nnamdi Kanu sịrị gị pụọ n'ụzọ, gị nọrụgodo n'akụkụ iji maka ya kọtọbịa. Mana o nwekwara otu Uche Mefọnụ onwe ya chụpụkwara m so wee jụọ kedu ife nji mepe this platform, kedu ihe nji mepe platform a wee na-epromotu were IPOB na-epromote ya. Today onwe ozugbo ọ yọgo mgbaghara, chee na Chineke ga-agbaghara. Some people nọkwa n'ime that human right, instead of unu nwee claim ghọta that unu mara ife a na-eme, unu ya ekwe mee. Unu na-eme expect ka m bịa na-akọtọkwa ka unu si akọtọ for waiting now. Ọ bụ ife a ka nna anyị ziri anyị mgbe gboo. Ọkwa sị na ọ bụ na ịma na onye amaghị emete gị mee itebe, ọkwa ya. Mụnwa ma na ndị IPOB nwere ebe ha eme ite, mụnwa jiri nwayọọ wee nọrọ onwe m one place wee create be ewe of wee mmeji wee nweta ndị be anyị, because mụnwa gwara unu niile na ihe na-destroy anyị bụ religion, and the religion a na-destroy anyị nweghị onye chọrọ ịghọta ya. That is why nji wee weta topic a today. Ọ bụrụ na unu ga-emere anyị ebere, maka na ọ bụrụ unu ga-emere anyị ebere, kwụsị na ije ụka n'ala Igbo. Ihe unu na-eme sit at home on Monday, ihe unu na-eme sit at home na-achị on Tuesday, it will not going to help us. Let's start on that Sunday. Ọ bụrụ na anyị ga-eme Sunday Monday ọ mechie akwụkwọ, Sunday ka ọ tụọ ndị ụka n'ọnụ, Monday ka ọ tụọrọ ndị politician n'ọnụ, ka anyị na-erizini wee mee ife. Ndị anọcha n'ebe dị iche iche na-etiru n'ọda onweghị okwu nke ha na-eme, ha na-achọ ka unu jiri aka unu nwụchasịa ka o nwezie ka esi wee na-asa na Biafra bịago ha ehunata with the evil money they have made in abroad. Kedu ka mmadụ ga-esi wee na-akọtọ nke mmadụ mana o nwere nke o nwere? Ọ dọrọkwanụ mma. Enwere m obi nwanne, ihe nchọga bụ udo, ihe nchọga bụ unity. Ịkpọ mmadụ iyi na ịkọ ọnụ ọ bụrụkwa ka anyị nidiri.
anyị egwuo n'egwu ọnwa anyị akọọna anyị azọtụọna nwanne ka anyị kpọrọ na ihe awụfuo nke sịrị na Nnamdi Kanu emete akpọchigo Nnamdi Kanu werezie na Nnamdi Kanu anọghọzide for the picture mee kedu onye ga-eme ka Nnamdi Kanu now this is the opportunity to you people to ask these people jụọnụ ndị a kedu ndị ga-eme ka Nnamdi Kanu oke kedu ndị ga-astọpụ this kind killing n'ala Igbo ọbịdị na-asị na Nnamdi Kanu na-egbu Nnamdi Kanu na-ezi IPOB na-egbu IPOB na-ezi ngwanụ jiri nke gị fọmụọ nke gị jee arrest ndị na-egbusisinu ọ bụ ihe unu kwesịrị na-akọ how to create another team ga-eje arrest ndị ahụ unu so na ọnya na-egbu ka anyị mazi na IPOB na-egbu kedu ihe unu ji wee na-emepe anyị na-emebe ọnụ anyị Igbo na social media ọ bụ gịnị ka anyị mere unu ọ bụ gịnị ka anyị mere unu mepe platform unu na-akọ onwe n'ọnụ ego si ego asọrọ ọ bụ unu tụrụ ego ndị tụrụ ego na-apụta na social media complain ye unu nwa bụ ndị na-atọrọ ọgbagam abịazie bụrụ ndị na-abụ gossiper na-akọ maka ego si ego asọrọ kedu ife unu ji eme anyị ife a ọkwa ihe a ka ndị ọcha ga-aba akịrịcha asọ bụ ndị a ka a ga-enye freedom ka ha jebe ebe ka ha ga-eje ọ ka ha gbugbo onwe ha ka họrọ bịakwuo karịa nke na-abịanụ biko nyere n'onwe unu aka ka anyị nyere n'onwe anyị aka ka na-agụnye onwe m ka anyị nyere n'onwe anyị aka ihe m na-afụ na-agba m anya mmiri social media have become ebe a na-asetụrụ mata social media have become ebe a na-ekpe ikpe social media have become ebe anyị na-emezi ihe ezinụlọ ụmụnne m biko nye m aka ụnụ mbụ gụrụ akwụkwọ kwunu soro unu gụrụ akwụkwọ kwunu soro unu dị civilize nyere anyị aka o nyere anyị aka na nke anyị na-enyekwa enye nụsụ na anyị bụ sabo nyere anyị aka o bife iwe Chukwu abịa ọ da adịkwara anyị mma ịfụ ka a na-egbu ndị be anyị na be anyị ọ bụkwa na ndị nọ na abroad ka a na-akpọchi na-atụnata si na-atụgbusi ọ ga-akakwara m mma ka anyị chere na-ewe gbana maka na ihe mụnwa gwara ndị IPOB gwakwa Nnamdi Kanu one certain times ya mee ihe a na-akpọ massive return back home. When are we going to go back home? Ihe na-eme mkpọtụ ka anyị chana n'ụlọ ọ bụrụ mmadụ nọ na social media na-akọ gwọgwọgwọgwọ ọ bụrụkwa ebe a ga-enyere anyị aka ka anyị chanile na ụlọ ọ bụrụ na ụmụaka anyị mụrụ ama ya rapụsịa ya ka anyị chanile bụ ndị na-ekele m na anyị dị too wise na anyị dị too educated advice ndị nọ n'ụlọ ihe advice gọvanọ ka anyị chana n'ụlọ ka anyị mara mbọsọ anyị niile ga na keji egbusisi anyị ndị nke nọ n'ụlọ anọ unu enwerekwa ike ịgwa ha na ụdị ha kwesịrị ịghọta ndị nke nọ n'ụlọ bụ ihe na-apụta na massive movement protest massively shake the whole home agbagbuo ha ma still they shaking it unu pụta unu na-akụkwa na-asị ndị nọ n'ụlọ na-amara nke mụ nwa bụ Okechukwu Ugwu since 2013 ndị nọ n'ụlọ na ka eme massive movement Aba mee movement otu ọ na-adị ka egwu Ọnịcha mee ọ na-adị egwu mana unu nwanụ n'obodo oyibo abịa ime protest a na-agụta unu ọnụ nke mee na Korea amamihe m tigidere mkpu ha wee bụ ibu ya ka na ndị ka na-isi Korea is bombing South Africa kịta na ahụ bi ekulitekwara kịta na-eme this protest otu a ha si abịa n'igwe kedu ihe mee na ha nwa agaghị eme something that is a ga-eji wepụtasị na-ekwe na ihe ndị a mere ebe a anyị nwa nọ na abroad kịta claim na anyị nọ na abroad kedu ife anyị na-eme iji gosi that na we are doing exactly what we do when Uchemefo is commanding this thing because onye ko ya bụ sometimes people are say Uchemefo bụ sabo when Uchemefo was in this movement I know what Uchemefo is doing amam that na yenwa nwe nwere ike ọ bụrụ yenwa na-arụ but at least everything be coordinated by now we kwesịghị ije na the whole embassy nọ na all over the world anyị akwụchisie dia anyị ejebe ahụ wee disturb ndị ọcha ka ndị ọcha tie ọnụ n'okwu ebe a sị na ndị Igbo niile ha yiz na akwa Biafra ha pụtazi na n'iro ka esi ha nwanụ n'obodo oyibo eme onye nọ na social media ya na-akọzi ọnụ the people na-eweta plan ahụ onye ọbụla ndị na-agbasasị ya na ndị nke gbasa nche na ha gbasa aba na their group ha emeke something sensible ihe ha bụzi ije isi ka ịpụlo Nnamdi Kanu down ka ị na-epulu Nnamdi Kanu down ka ị na-epulu onwe gị ka ị na-epulu Nnamdi Kanu down ka ị na-epulu onwe gị enemy you know is better than enemy you don't know o nwere ife ọ ga-abụ mfụcha na struggle anya mmiri agbagbuo m people amara Uchemefo na-akọta Uchemefo is dead ọnwụgo ka ọnwụbe ị na-ekpere Uchemefo ekpere I want to tell you people now ka ngwa unu okwu unu ama chefunata n'owu na ị plan bụ ọnwụ Uchemefo
ka Nnamdi Kanu na-anwụ ozugbo life and direct. If you don't know it, mark my word today. If he planning to destroy you, Chemefo, expect Nnamdi Kanu to fall woefully. Unu na-eme Chineke ga-akpọchụchụ n'ọkụ. Unu achọghị unity, destroy this nonsense ka anyị na ụlọ. Je follow ndị anyị ga-follow. Somebody ga-abịa na social media, onye abụsabo, weta na evidence onye abụsabo. Kedu ebe unu si esi kpọpụtasị ndị a niile na-eme mkpọtụ na social media? Don't insult principal officers. Onye ọbụla na-emezi insult everywhere. Onwe nke mmadụ mere pụta bịa kwuo, onye kwuo asị na ọbụsabo. We cannot go anywhere. We are not going anywhere. We are not going anywhere. We need to stop this nonsense. If you don't want Biafra, let's stop this fucking nonsense. Fucking nonsense. Because every day, I know when I'm fighting this Biafra in a hard way. Ndị ọhaneze ndị Igbo achọghị ịma. Ndị na-atụ kọntena achọrọ ịma. Ndị na-ebu na ngwaafịa achọghị ịma. Ihe a na-agwa m mgbe ahụ na mpụta na public. This Biafra thing unu na-eme, ị ga-eje chọọ ihe ị ga-eme, ị ga-eje chọọ ọrụ ị ga-arụ. Ịtagịrị afọ ruo mgbe a ga-eri uru Biafra chụpụghị. Fụna ndị gụrụ akwụkwọ ga-take over. I begin to understand some certain things. Anyway, now the man no can with a position. I'm fighting to make sure na mo narabai. Obugoro akwu buru ọrụ nkọba. O ebe my mission odi. Maka uwe nwere uru ọbara. A na-ego manya n'ụwa. Highest mmadụ nwere ike ime ịkpata ego rụọ họteelụ, rụọ mansion, go moto, na-agba tinted glass, na-asụ egwu kpumgbumgbum n'ime moto gị, rụọ the highest building, but enwekwa ndị ọzọ etekukwa the control of ihe niile ị na-eme mkpọtụ for, ị na-echere na-protect, because unu bịa protect bazie material things karịa mmadụ. Unu protest bere material things karịa mmadụ. Mmadụ ga-afụ ego sisi gbusisi ụmụnne ya, ebe a ka nọ mara na uwe mebigo. Unu na-echekwa ka unu mara na ụwa mmebi bụ nke okpuo. Mba, ụwa mmebi bụ na ị ga-afụcha nwanne gị ga-eje zọọ dịka Matthias Ezeaku. Igbo Love Themselves Foundation is securing people lives at home. But na if ndị ga na-atụnye ego na that thing ka secure the life itself. ESN na-atụnye ego, ọ bụ ndị ogbu mmadụ ka ha bụ? Ọ bụ ekila ka ha bụ? Efioka nọ n'ime ọfịa. Ana m ajụ unu, Efioka nọ n'ime ọfịa. Ndị na-aza ego ESN, Osuna Bush ọ bụ be mmadụ. Kedu ife ha na-eme there? What are they doing there? Every day na-egbu anyị. People na-abata na hotel mee ihe a ga-eme, tie ndị a ga-eti ihe na. Kedu ife ndị a na-eme na Bush? Una na-ajụ questions. Ego ESN. Mmadụ na-ata afọ Bush si Bush asọ na-ata. Kedu onye zijere ha na Bush? Kedu onye zijere ha na Bush ahụ? Efi awụsọ ka dị there. Kedu ihe unu ji na-eme ala Igbo na-anwụ ọbara n'oge erughị? Kedu ihe unu mere? Why you jemi ha? Sit at home. Ndị na-esit at home. Ịpụtakwa gị sikwa ndị na-esit at home na ọ bụrụ na akụ ga-egbu ha complain. Unu achọrọ ịbịa together reason ka unu mara ha na-arụ. Emunasị sabo. Emunasị enemy of Biafra. Unu eche na Biafra bụ ọgụ na mgba? Biafra nke m nwa so wee mụọ wee chụọ abụrụ ọgụ na mgba. Agwago m unu this thing very very well. Without unity, we are going nowhere. Egbucha ndị nke obere, egbube ndị nke nnukwu. Otu akịta na Nnamdi Kanu recommended ụwa zuru ike, recommend ndị ọzọ. Can we be talking about how we go negotiate and come together amara obi anyị? Can we call Uchemefo or call ụwa zuru ike or call ndị niile unu na-akpọ iyi? Can we call them and be asking them a question? Where do you people stand? What do you people want? Maka unu continue na bring confusion and division. You people will never get freedom, because freedom is about unity. And the leader you claim you love say that we will not left anybody alone. We will carry everybody along. Kedi hunu na-eme onwe unu ife a claim unu the wise? Why are you people so like this?
esoghị m na-eme ụdị ya. That is why nji nọrọ onwe m. Taata o wutere m too much n'ihe na-afụ na social media. Ihe a na-akọ bụ akụkọ ego. Anyị nwa nọ n'ihu ọrụ ji fesi anyị kụọ mgbamgba ụwa niile wee mara wee kpaa the largest peaceful movement all over the world. Today, ihe a na-akọzi before bụ ihe na-afụ na social media by this time. Pictures of rally here, pictures of rally here, pictures of men, largest men, pictures of this. Everybody complain. Nnamdi Kanu, mụnwa na onwe m ihe Nnamdi Kanu mere. Mana Nnamdi Kanu, anyị nọ anyị gbara mbọ bupute Nnamdi Kanu na mkpọrọ. Yes, or they happy. Ka ọ pụta na mkpọrọ, what do you people done? Kedu ka ofu onye si wee ghasasị unu niile isi? Ịmana shame unu dey shame me. Maka unu bịa na-ebozi nye na onye nwa bụ onye cause problem. Ọ na-akọ n'ọdụ anụ so ofu onye ga-eme unu niile ihe maka onye ka anyị si na unu China n'ebe a bụ dị important. Maka na mgbe mụ na-akpọcha unu niile bịa meeting na Korea, unu mana adị m take nonsense. I don't take nonsense. Abịara m ebe a ife ịchụ ego. Agwa m unye for the one. Unu nwa aka unu dị n'iri ego. Datin Nnamdi Kanu kwuru ka a ga-eme. Even Nnamdi Kanu ọ bụ na o useless ga-ego anyị ọ ya atagbu ezigbo onwe na ezigbo afọ. Ya na-agwa unu bụ ihe mmadụ dị ndụ anya ha kwụsị nwe m n'ụwa. Because ihe anyị gwara ihe anyị kwetere ka anyị setụrụ gbaa mbọ fụ na ya educate our people how to stop corruption and how to stop envying or destroying our people, even discrimination. Unu China nọrọ ebe ahụ, unu na-azụso okpusi ofu ebe, unu na-akọsụcha problem everywhere. Leadership is very easy. Only that tell yourself truth. Ka mara mgbe onye ọjọọ batara. Onya ka eji ekwu eziokwu. Maka na ọ bụrụ na ịtụ asị ma ọ bụ maji ihe, onye ọbụla chọpụta na imere ajị ihe, join ya gị, ọ na-grow. Corruption abịaba ozugbo. Nnamdi Kanu anariena. Unu China na-eburuzie ndị akụkọ. Ọ bụrụ na ị mara ihe bụ dị na leadership na-ekwu onunu, ọ ihe na-eme Nigeria. Ha mara eme, kwuo na ịma ha eme, ya ha ekwu. Anyị abatakwa na struggle. Wee sị na anyị ga-restore struggle truth and honest. Onye kwuo eziokwu asị ka akpụta ka egbuo. The damn manner that na God have left us. Chukwu Abịama, I know, have left us. No bụzi ekeketa orie ka anyị nọ n'ime when Uchemefo misleaded, say one or two opinion. Everybody they against Uchemefo. Wee gbaa afa wee na-akọwa na nsogbu adịana. Ebe unu kwụrụ ọtụ Uchemefo unu na-ekpere Uchemefo ọnwụ ga-egbugo ugbusisi ndị a, ọnwụ ga-egbugo ugbo nka, o nwere ihe ga-egbu gị adịrị anyị ndụ, ị ga-emere anyị nka. The same religion mindset, bondage everywhere. So ekpere niile ikpebere Uchemefo since 2015 na-ejide Nnamdi Kanu to 2017 na-erelease rie. So na ekpere ahụ niile na withdraw gokwu ya na ahụ. Otu nu si ekpe. Otu akụnụ na-ekpere Buhari ka ọnwụọ everyday Buhari ka ọnwụbekwa ọ ka na-akpagharịkwa ọkwa ya ji Nnamdi Kanu na ihere adịghị m unu. Afụfụ anyị tara ka unu na-achị na n'iyi. Some people ga-abapụta na social media ihe a ga na-ekwu bụ I want to expose, come to me, come to my palace, come to inside my home, expose. What are you exposing? Ọ sị gị na nwatakịrị amụrụ taa amara ihe na-eme na Nigeria. What we are asking is what is solution to make sure that we unite our people at home to make a strong move. We are not here to gossip. We mean business. Okwu na-agwa unu n'abalị a. Onye siri na ofe nni esiri adịrọ mma na public. Ọ ajọ nwa. A lot of people now they are not IPOB, they are Biafrans, they are not IPOB. It's not by force to join IPOB, but you love Nnamdi Kanu that created IPOB. Who is fooling who? Why we are agitating to make you to understand that we need to come in unity umbrella to make a something achievable. Nasana ukwazi zakeja zapi for jo. Ekpoko yo no zapta ihe demma. But unu chanine no chana outside anana no na amari ha zuru n'afịa.
Ọ bụrụ na achọghị join nke IPOB not corrupt to go as you people said, then create another massive one. Nnamdi Kanu was in Wazirike before Wazirike Omapo. We sị na Wazirike dị emete onwere onye gburu egbu ọkwa anyị na-ejoin gwara ya. Ị bịa na my family about mother 3 or 4 nọ na masop today. Sinti amakwana mgbe if ma mgbe ha join tete ka na-akụkwa ya. Mụ nwakwa na IPOB ka nọ. Na mazimi na-asị ka etibe ndị WhatsApp ihe mere. Nya m na family m ga-ebido n'ụnọba ọgụ n'ahịa. People who don't even understand this movement be here na control this movement. Nya ka o ji agba yaka yaka. Ihere adị eme unu soro unu chọrọ peace in the land. Unu na-achọ udo na the land. Ihe na-ada gbuo. We destroy, we kill, we destroy, we kill, we gbuo. Enwetebekwa Biafra o. Enwetebekwa Biafra o. Mụnwa chekwa na ikpe iyi a na-akpọ self not the best. Esigo na ikpe iyi kịta ba na gbuo. The same government in na-arụ ọnụ ka ị na-ejekwa ka ị negotiate with. The same Nigeria government ka ị kpọrọ ya Ejiofor ka ọ na-ejere anyị. Ejiofor ekpetewu ikpe n'ụlọ ya agbara ọkụ ma gbuo some about 3 or 4 people in there. Live. Emeka Ọfọ still working. I go unu ga-egbu Emeka Ọfọ unu ga-eme nke ọzọ. A na-ekwekwuchekwa ihe niile ya dịkwa ka ọ dị. Ọkamma na ịba ikwuche n'ọnụ ọkamma n'ọnụ. Nke a na-eme ya ka ọ dị ka emere eme. So I organize that Nnamdi Kanu will regain freedom in Nigeria without acting. Aga m akwụsị ebe a. My advice to you all. My advice to you all bụ ụmụ Igbo. My advice to you all. Seek for unity. Ihe nji wee nye obi nwanne. United we achieve. Enwere ebe ji nsogbu wee mee. Don't call somebody you don't know Sabo. Don't call somebody you don't know Sabo. When somebody accuse somebody, Joy gịnị mere o ji mee onye accuse? Unu nwa bụ ndị hụrụ Chineke n'anya. Unu nwa bụ ndị hụrụ onwe unu n'anya. Unu nwa bụ ndị chọrọ udo n'ala Igbo. Don't follow gossipers. Follow the people that will tell you how it be. Follow the people when you ask them question, they will answer you what you will understand. Enwere ife nwere ike gwa unu. You are the cause. You are the one that are going to die. You are the one that are going to be in shame. Because na nkwa ikwere Chukwu Okike Abiama that we will restore Biafra in truth and honesty and transparency. Jugodo nwogi, are you honest to stand this heat? Ịma na ọnụ ịkọrọ mmadụ na ga-akọ gị ya. Ịma na ọnụ ịbụrụ mmadụ na ga-abụ gị ya. Ịma na mma igburu mmadụ na ga-egbu gị ya. Ịma na egbe ịgbara mmadụ na ga-agba gị ya. Ofu aka na-arụ mmadụ nke ọzọ na-arụchi ya si ya. A believe homini violent. And kemgbe ụwa m ana m swallow a lot to make peace to reign. Onye major na struggle. If you don't have evidence, stay clear. Okwu a na-agwụrụ na mgbede a. Obi adịrọ m mma. Ife dị na-agwọ tọkọsịana. Ka anyị gwa onwe anyị eziokwu. Ife anyị need na-abụ ekwugo mie ndị DOS. Enwere ndị ka dị capable. Anyị nwa agbago mbọ restore Biafra. We have restored Biafra. What we promise the God whenever we restore Biafra, we will now share it according to Biafra. All the states that make Biafra need to go and take care of their state. Igbo land need to find people that control Igbo land.
Ikwere need people that going to control Ikwere. Igbanke need people that are going to control Igbanke. Anam need people that are going to control Anam. Ishekiri need people that are going to control Ishekiri. Isoko need people that are going to control Isoko. Edo need people that are going to control Edo, and they will be the citizen of those places. Or be Henam, they cannot preach it. Everybody in the whole eastern region of Nigeria have understood what they call Biafra. And 95% want Biafra today, tomorrow. Then let's structure everything now. No power anymore. Because when you make Bekwe more move, everybody will regretting to call name of Biafra. Biafra is like a god. When you use the name of God in vain, you will suffer for it. Don't mention Biafra when you are not honest. We are not here to cheat anybody. We are here to unite people, not to destroy people. We understand why our leader was shouting and saying all the things he's saying. Ọ na-ekwu okwu niile a ka ndị niile a na-agwa wee tete. Ọ bụrụ okwu ọsị gị soro ya kwuo. Ọ bụkwa ha na ọsị gị mee ihe do na iwu bụ na ị ga-eje mee ya. O nwere nke ọ ga-abụ ruo gị gwakwa ya maka na ọsọ onye nwụrụ anwụ ka anaghị agbazi onu. Na onu nwa merigidere megide dufugide rafugide megide mgbe pushigidere kịta na ọdanye bụ ọdanye unu abịazie ka unu gbaa ya tumba nta ya. Onye gburu nna ya gburu onwe ya. Onye gburu nwanne ya gburu onwe ya. Onye gburu nne ya gburu onwe ya. Anyị niile bụ ụmụnne. Enugu, Anambra, Imo, Abia, Ebonyi na wee gabazie ma ndị kwere na ha bụ Igbo ma ndị ekwero, because all of us bụ ụmụ Igbo. Anyị niile bụ ụmụnne. Whenever we got this thing into our sense, we were looking to unite our people. We are not political people. Political people will be people that looking and seeking for power. You will not be more than me. You will not take my position. Are you doing that thing well? Freedom fighter, are they made a position until we get what we are looking for? Ajụọ ajụjụ sanụ ngwa ngwa. Agbagharịzi n'okwu ose okirikiri mari na tiye enu. Ka anyị were n'eziokwu wee gaba ka Chukwu okike abịa ma nke Nnamdi Kanu kwukwara okwu ka o nyere anyị aka. Chukwu adabakwa n'obi ndị na-atụ asị. Can we use honest to make this thing? Can you use honest? Ihe nne Nnamdi Kanu kwuru, you disappointed him. Because n'okwu ọnụ ya ka nsi eje wee ruo today disappoint be mụ abụgwọ Okechukwu n'okwu ọnụ ya. But the attitude or any other things mụ na ya anọghọ. And mụ wee kwugo na program kwukwukwu ọzọ ga-ekwukwu ọzọ. Ọ bụrụ na ọ bụ ego ka Nnamdi Kanu riri unu ji eti mkpu a niile na-eti, nwanne onwere ihe gbasara m die. Ọ bụrụ ego ka Uche Mefọ riri unu ji eti mkpu niile ọ na-eti, to God onwere ihe gbasara m die. Nna anyị enwere ihe o ji ego eme. Ego bụ akwụkwọ eji eficha ike. Enwere mbọ mmadụ ga-abụ ọgba ọkarịa iji ego wee kwụọ ụgwọ. Ihe mmadụ na-aba na-akpa afa nọ na-eso kemgbe 2013 megoro karịrị ego ọbụla na-akpa afa ha riri. Maka mụ nwa nọ ebe a na-arụkwa the same job ha na-ara ma m ka dị afụfụ dị. Kedu ihe unu nwa tetere etete with the preaching emere eme na-agaghị akpakọ unu onwu n'ọnụ wee mee ihe unu kwesịrị ime? If you go to social media kịta, ihe a na-agba bụ saga. The youth of Igbo land, the youth of Nigeria, ndị nke na-eme saga, ndị nke na-eme preken, ndị nke na-eme comedy, ndị nke na-eme. Who are the people who need this freedom? I'm asking simple question because Amadioha ga-ebido ọrụ. Kedu ka m ga-esi bịa na social media na-eti mkpu na adịmalahụ ụra, adịmezu ike, mpụta na social media ka m klike mara ka udo si wee dị na be nna m, ka udo si wee dị na be ndị nọ na abroad, ụmụnne m nọ na abroad. Mpụta, some people will be in abroad na-eme comedian, na-ewe ihe na-emebe na ha na-eme comedian. Ma ndị na-eme preken with the family ha na abroad shows that they don't plan even, they don't think even going home. Nsogbu dị. This is not the. Why are you people comparing your people with abroad, with white people? Why? No, you people are too local. You are too small. Unesi ezigbo isi.
agwara m nna m na aga m stand nwunye ya mebere m ya ka nna afụ na ihe adị too bad. People ga-apụta onye gbara mbọ how many years to build a house ịbataze gị na-asị ya because o paint ho color house ịlikere iji maka ya wee condemn the whole building arụrụ arụ with millions. Mba, obi nwanne anago, bet Chukwu nyere anyị aka. Chukwu okike ọgịnwa bụ onye m nwa tụkwasara obi dịka Nnamdi Kanu si wee kwukwanụ ya. Ana m esokwanụ ya maka okwu ọnụ ya. Ọkwa na okwu ọnụ ya ka m sobere, maka na ọkwa okwu ọnụ ka iji kọọ ụwa, ọkwa na okwu ọnụ ka iji edozi ụwa, ọkwa na okwu ọnụ ka iji ekegharị. Were nne obi anyị nwa bụ ndị nwere dị obi nwanne dịrịrị obi nwanne dị ịhụnanya ụmụnne wee nne ya nyere anyị aka na many something to happen, many miracle ka o mee. Ịbụkwa na onye miracle. Mba, ọ dị too much. Biafrans, ụmụ Igbo, ọ dị too much. Nna anyị Igbo dị disappointed. Ndị ha na feel ha na bad. Imani ihe na-achọ ime. Whenever I feel so bad, ihe na-achọ ime. Ana achọrọ m ka ọ bụrụ ihe ga-agba anya mmiri. Chineke nna, Chukwu okike, eke kere ụwa, onye kere ihe niile mana onwe ihe kerie, onye kere ụwa, onye kere enu ka anị, jebe nna anyị njem biko nụnụnụ biko. Asị m na m agaghị ebezikwa n'akwa na social media. Agaghị m ebezi eji akwa eji ebe. Jesus Christ ha ji egwu wayo today. Ọ bụghị ude ka ọ sụgudere wee na ka ọ na-asụ ude ekwekwa na ha pịa n'ude ekpu ikwu okpu ogwu were ha ma kụọ ya kumie ya ozukwana ha ozu hụrụ ha bụkwuo ya asọ. Ọ na-abụ m nwa gịnị ka ị kere n'ụwa? Ọ kama na ịtọ ọnụrụ m tọ anụmanụ ma na-eri ifa dana imere m bụrụ mmadụ na-erizini na-epiti some animal na-epiti human being. This is very unfair. It's very unfair. Onye ka ji believe n'okwu ọnụ Nnamdi Kanu. Ọ bụ na inyere anyị mmeri, ọ bụ na igosi ha anyị ka anyị jee n'ala Igbo dozibekwa kọbọrụ ugbo, mebekwa ka ụmụnne egwube egwu ọnwa, tụba nchọrọkọtọ, tụba swed, mebekwa ihe anyị na-eme ndị ọcha mụrụ n'aka anyị mezie civilized. Ịma na ihe a ndị Israel ma ndị obodo ndị ọzọ na-eme bụ the right thing, ma Muslim ihe a na-eme the right thing. They understand that you don't work. So kama na ịmụ ha na ịmụ ganya arụbazi ka anyị si chọọ. Ọkama na imere ka m mara iwepụ m that power, that love, that ịhụnanya mee eji gba mmadụ egbe, itinye anyị demon ka anyị gbara onye ọbụla gaba. Because n'ịbịa ma anyị nwe obi nwanne wee hụ mmadụ n'anya, ọ dịzie ka ndị a enwere ife a ga-emenwu anyị. Agba akpa masị na na-egbu mmadụ, asị ka apụta ka ekwu eziokwu ha na-akpụsie. Kedu nke anyị ga-emezi ka ọ bụ na anyị na-emeta ọfụma? Egbagokwa m n'enu gba naanị. Ọ bụkwa na ọgbahọ na-agbaju ka ọ na-adị na mmezu ngwa ọ gbajurugo ma mụ nwa ọ gbajurugo onwezikwa ihe a na-akọ. No education, onwezi na-eduketi mmadụ, onwezi na-akọwara mmadụ ihe a ga-eme, maka na akọwataka ike agwụgwọ ndị mmadụ. Onwezi onye na-egezi nkọwa maka onwe ike na-ekwuzi nke a na-ekwu na ajọs nwe anyị na-ekwu maka na achọghịzi m ị na-edo mmadụ anya. Achọrọ m nkwucha ma nakpuo, maka na okwu ọnụ anyị na-ekwu ndị mmadụ egekọtago okwu gekọta ya atakwanụ ha ụta. Ihe kwuru taa ka a ga-ekwu echi, ihe kwuru echi ka a ga-ekwu nwanne echi. A na-achịgharị uche mmadụ, a na-achịgharị uche ụmụ ogbenye, a na-achịgharị uche ndị ike gwugoro n'ụwa. Ma otu abụ n'ezi. Okwu ọnụ nke a kwuru na mgbede a, okike abịama, ana m ekene gị Odessa mama. Agbatara m obodo a wee kwe gị nkwa, aga m ekwekwa gị nkwa ọzọ. Amara m ekwu na m achọghị ịnọzi obodo a this year na be nna m. Ị mara enyemaka ị ga-enyenyere m. Connect eto dị mmụọ ndị Igbo. Ha gbaghara anyị ebe anyị si mejọ. Anyị emeghebekwa m n'obodo a. Achọrọ m ka ihe dị ebube mebe n'ala Igbo. Achọrọ m ka ihe dị ebube mebe n'ala Igbo. Achọrọ m ka ihe dị ebube mebe n'ala Igbo. Biko, ohe Nsụka, onwekwanụ nke nji. Ọ bụ eziokwu ka nji. Eziokwu ka m kwugide na IPOB wee ruo today.
eziokwu ka m kwuru n'ime obi nwanne were otu de enwebeghị mbọsị m chere aja echiche, enwebeghị mbọsị m riri ego mmadụ, enwebeghị mbọsị m pụta na pọblik tụọ asị, enwebeghị mbọsị m pụta na pọblik kwuo okwu ka ndị mmadụ wee hụ m n'anya. Jeberenụ m njem, unu achọ ka m nwụọrọ unu, chọ ka m kwụ ụdụ, chọ ka m daa n'elu. Ọkwa ihe a na-ebupụ mmadụ onye ahụ daa n'elu. Meenụ m ebere, meenụ m ebere. Ọ bụgoro na ndị ọzọ mechaa njọ emego m, gosirinụ m na m emego. Ọ kakwanụ m mma na mma na ihe m mere. Ihe ndị a na-eme dị too bad. Our people don't love themselves at all. Our people rather afụzi onwe ha n'anya. Ego. Ka Chukwu okike abịa ma nke kere n'igwe na n'afọ ihe n'afọ na nduzo. Asịrị m na m enyego ha 40 days. Before 40 days, ọ bụrụ na imezughị ya, aga m echange my lifestyle. And change my lifestyle, aga m abịakwute gị ebe ahụ ị nọ. Maka na ọgụnwa kere m mara ife m ga-abụ. Dịka nkwa nna bụ nkwe gị, ana m emezu nke m. Aga m emezu ya, aga m sacrifice ihe niile na sacrifice 40 days. Ihe niile nọ na DOS bụ ndị arụrụ ana, gbaa ha n'anwụ. Ihe niile nọ na Naịjirịa bụ ndị na-ekechi ka anyị hapụ inwere onwe anyị, ọ bụ na Biafra o, ọ bụ n'ụzọ ọzọ, gbaa ha n'anwụ. Ihe niile bụ ndị nke bịa na struggle ka ha were power, ka ha zọọ power, ka ha chọọ power, ka o wee bụ that na ha nwa bụ ndị mere nke a mee nke ọzọ, which is ma na power belong to you, that na ọ bụ anyị nwa bụ ndị na-agbara gị aka ebe n'ihe ọma nke na-eme n'ụwa. Ana m asị gị gbaa ha ncha niile n'anwụ. Ọgụrụ bụ ndị gụrụ akwụkwọ, bụ ndị agụrụ akwụkwọ. Chineke nna kpokọ anyị ọnụ ma mee anyị ka anyị dị otu, maka na ọ bụ ofu ebe ka anyị si bịa ụwa, ana ofu ebe ka anyị esi na nne mụrụ anyị, nne ma uru nwa, maka na nwa onye ọzọ na plan ka igbuo bụkwa nne mụrụ ya, ka nne si m ka o si mụọ ya. Kedu ihe nke imeghe n'ụwa ị ga-abịa ya asị dat na gị ma bụ onye ọma, na ọgịnwa na-emekarị ihe ọma. Mana Chineke si na ọ bụrụ na imebeghị ihe ọjọọ karịa ihe onye na-emere gị, were ihe dị na mee ya. Kedu ka ị esi wee pụta wee na kọndem mmadụ wee by that name, mana onye bụ nwa mmadụ ka ọ bụ, and ka o si wee bụrụ nwa mmadụ ka isi bụrụ nwa mmadụ. Kedu ife anyị na-eme onwe anyị? Amara Chukwu zuo ihe niile nke m kwuru n'ụbọchị taata ka ọ bịa na mmezu n'aha gị nwa bụ Chukwu oke abịa ma nke kere n'igwe na ala. Ekwukwa m ise nwa mmụọ ka m bụ, ozi ka m na-eje. Udo dị. Ewuchi m obi Igbo na ala mbara anya ka anyị na-ekwu okwu nya. Obi nwanne Anambra anya ka anyị na-ekwu okwu nya. Anambra ọkụkọ halakwu m wele nnu wee zụwa ụmụ ajụjụ ka mụ na-ajụbo. Obi Igbo na ala Anambra nke onye chiri na-ezeru na-ezeruo. Ndị nze n'ọzọ ndị echichi a na-ebiri n'obi Igbo na ala mbara. Obi nwanne nya ka anyị na-ekwu okwu nya, nya ka mụ ji kwube nke onye chiri na-ezeru kenu na-ezeru. Unu anụgwu ibe m na-ekwuo. Ekene m unu niile, kene ndị unu na-emere ibe, kene ibe na-emere unu ibe, maka na ọ na-adụ mma anyụkọ nwa mmiri ọ n'ọgba na ụhụ bụ ọkwa nne. Obi Igbo Anambra nya ka anyị na-ekwu okwu nya. Obi nwanne ka anyị na-arịọ kene, maka na ọ na-eme n'ihu na anyị dị anọ n'azụ, omebe n'azụ anyị dị anọ n'ihu. Unu anụgwu ibe m na-ekwuo. Ọchịchị nke ji eme Obi nwanne Anambra, ọ dachi ekwe n'ihe ekwe. Ọchụ anyị na ọ dị enwela ada anyị enwere nwe ọzọ. Ibe a na-eji iwe gbakọ ọnụ, maka na ọ na-adụ mma anyụkọ nwa mmiri ọnụ ọgba na ogbu ọkwa nne. Onye ka anyị na-anụdu onu nya? Ugochukwu nwa ọnwụ mere ka anyị na-anụ onu nya. Onye ji onye mbem uru mba n'otu wee marụ amarụ. Oke nwa mụrụ na ama ọkparụ. Ekenekwe m ndị echichi a na-ide ebiri. O ji adịrị unu mma na ekene orie na abụọ na nkwụ na anụgwu ibe m. Ndị Igbo n'ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu, ekenekwa m onye nta. Ana m asị nke onye chiri ya zere. Ka anyị banye n'ife anyị ji maka ya bịa. Ọ ga-adịcha mma. A sị na okwukwe na-enweghị ọrụ nwụrụ anwụ okwukwe enweghị ezi ọrụ nwụrụ anwụ. Aga m ekwe, mana ọ akwa ka m ga na-ebe. Ebe ọkpara Chineke bụ Jizọs nke eji enye anyị egwu n'ụbọchị taa, ebe ọ tachara afọ niile ọ tara disappoint ọ na-abụ m nwa. Aga na-agba mbọ n'ike m ka ọ dị.
nsogbu ụka emega anyị ife ụka religion religion mere anyị otu n'anya afọ ụzọ. Kedu ebe m ji fụ ihe na mba ọbụrụzi ụmụ Igbo ka m nwere now ndewo na ụmụnne m onye wọtafe nya gbaghara onye yi shum ebe ọ na-ahụ ya. All the two topic if I'm not mistaken today, all the two topic I'm down. Our youth at home need to wake up now. All the very important na I wake up. All the very very important. Unu no biko nu unu na-ege anyị ntị. Wake up mean agwa m agwụ na ihe bụ wake up. The second one bụ we need to apply Sunday service to become sit at home. Why can't we sacrifice at least Nnamdi Kanu gwara unu ka unu na-eme Psalm, unu agụ Psalm every Sunday, every day. Unu agụ Psalm. At least unu nwa bụrụ ndị religious maka onweghị nji ịgụ Psalm eme. So na unu na-agụ Psalm, unu ewenu that one ahụ wee mereze n'ịka ụka. Every day gị gụọ Psalm n'ime be nne gị na nna gị. Gụọ Psalm ma ị gụọ Psalm a ị ga-aghọta ihe dị na Psalm a, maka ama m na Psalm niile bụcha ihe ga-enye gị okwukwe, nye gị nkasi obi. Na-agụnụ Psalm ka anyị hapụ na ije ụka, ka ndị ụka wee kunie, ka ndị ahụ bụ ndị kọsịrị this harm, this problem you are going through bụ ndị ụka o. Hey, ndị ụka bụ ihe kọsịrị this problem. Ndị ụka were aha Chineke kpọtọọ, Chineke wee gbakọtazie niile azụ, maka na onye na-eso onye oshi bụ onye oshi. Unu asịsị na kedu ka ọ bụ ndị ụka na-ekwusi n'okwu a, just kwụsị na ije ụka godi. Asịkwa m kwụsị ya forever o. Ọ bụrụkwa ị na-ekwu o, asị m no just ọ bụrụgodo 1 month. Otu unu si ekele m sit at home Monday, mekwugodo na on Sunday si na ya na-ejezi ụka na Biafra land na-ada ejezi ụka maka na ekpere ikpebere kemgbe ụwa bụ ihe na-ata afụfụ ya today. More you are praying is more you are suffering. You don't know? More you are praying, more you are building evil in the land of the rising sun. Ebe ihe niile zuru oke, ikwesịghị na-ata afụ na ayọ Chukwu ihe o nyere gị enye. Kedu ife na-eje unu ụka eme? Ije unu ụka ije na sọpọtụ ndị na-abụ emecha ka m gwa gị ihe ndị ụka na-eme unu. Ndị ụka bụ mbọsị ụka ha bịa mee gị ka ihe opuo in hopeless lifestyle. Onwere ihe ọzọ, they will make you to hope in a hopeless lifestyle. Otu a kịta na-akọ irelizi Nnamdi Kanu, otu a na-akọ kịta inweta Biafra. O nwere onye unu ụka ihe ejere ime na-akọrọ gị, they will be still reading you a message from another country that living good today, living large. Everything they are telling you, onwere nke bụ nke si na be nna gị. Kedu ihe unu na-emekwa na anyị? Biko nunu nje unu ụka kịta mpịakasị ka m na-eme. Adị m ya ka njikwa na mpịakasị bikọsụ ihe a dị tu. Kedu ihe emekwara unu so na ọ bụ Jizọs Kraịst ekele Maria? Kedu bụkwa ihe a? Wepụta na anyị kịta na wepụtazi na anyị nunu. Jizọs adarụzi ọrụ. Wepụta na anyị need action. I need action prayer. Kọmnida ihe na-emete gị n'obi gị. Ọ na-emete gị, ọ ga-emechikwara unu. Ihe na-afụ many times ebe a na-ejizi kọpụ akwọrọ blood eche na mmiri. Kọpụ, m ga-agwagide unu ihe ọntụrụ obido. Ifu kọpụ a, agaghị afụzi mmiri a na-anwụ. N'ọbụ ịkụrụzie blood, ị na-anwụ blood. Maka na iwe Chineke na-achị dakwasa ndị Igbo niile. Ọ sịrị unu fail this time. You people will suffer than come. Ya ka Nnamdi Kanu na ndị IPOB ma mụ onwe m ji wekwedesi biko nye anyị last chance na ihe anyị ga-eji restore this Biafra is the truth and honest. Ihe njikwa na akpọ Nnamdi Kanu everyday because unu chani na-eje love Nnamdi Kanu mana onweghị many people ada emedi ihe Nnamdi Kanu kwuru. Many people because mụ nwa bụ onye nke chuzuru one part o kwuru back to root. Ife m na-eme n'obi nwanne bụ back to root. Ka m mara ka unu ga-esi ghọta the demonic Satan that in church. Ihe ndị Reverend Father na fight bụ ha fụ ndị na-ekwu maka Christian ha makpuo the whole Christianity amakpuo ejezebe aha na-akọkwa akụkọ backward na-enye gị hope of backward. Ọ bụrụ na anyị kwụsị ije ụka today, the revenue na-aba n'ụlọ ụka akwụsị ịba ya. The revenue na-aba n'ime ụlọ ụka akwụsị ịba ya. Automatically the Reverend Father ahụ niile ma pastor niile ahụ ekwu okwu n'ike. Ndị unu nwa niile na-ebute ike n'obodo oyibo unu ebunyezina ha.
unu bụ dike nwanne were na eje na ezinụlọ unu chọọ na bụrụ village youth maka na ọka mma were na enye village youth si anwụba na nkwụ nwanne were time a nwa anwụba na nkwụ ribenu unu ejezina na nke dibịa ka o wee na-emere unu kunu jee bute ike bute iji awele gịnị ka ị na-eje ebe ka iji awele gị nwa na-eje ịkpacha ego vutecha ego niile ị ga-evute ivunakwara ya ndị ka gị ike ha eburu ewe ihe a sọrọ ha ị ma na ebe a na-agwụ igwe iji awere ndị a na-agwụrụ ọgwụ iji awere gwụọ ọnụ na iji awere n'ala Igbo mee ka ndị nne nọ n'ala Igbo kpatacha ego why o ji wee bụ unu nwa bụ ndị nọ na abroad bụ ndị iji awere abịakwasị gị na ya gwọrụ gị ọgwụ nke a ga-eji wee ejike ije n'afịa ka ị na-ele afịa ọfụma ọfụma ọ na-abụ ha kpope bọda ngwa afịa na-abata na-ere ahịa ọfụma ọ bụghọzi na-ebunata afịa otu a nọkịta ntụọ kọntena ndị nọ n'ụlọ na-ele eleche return ọma ego na-ele na return ọ bụrụ ya nwa transaction ebe a kpochiri nke mụnwa ga-esi nweta coronavirus emega ije ahịa otu akịta ihe niile bụzi ka ọ dịzi n'enu ọjị ndị nọ n'obodo oyibo kịta ịkpọ ha ọsị gị na coronavirus ka ezi ebe a ga-esi nweta ego ahụ a ga-eji wee mezi ije awele efu na ọ bụzi onye jide bie orie ifuru mmadụ one ịma na o nwere ihe chi m na-adị agwa m ịma na ndị be anyị nọ n'ụlọ aghọgo beast and o nwere ihe mere ha ji wụọ beast a na-abụrụ poverty o nwere ndị ya bụ mfụ na ha zuru jos oshi moto oshi ewu oshi mashin na-akụgide ndị ihe ka ugbuo ha o nwere ndị nke mfere ekoyi taya n'onugbo ahụ ọkụ na aghọtarakwa m ihu ka anyị kwụsị ụka ka Chukwu wee mara na ya da sọpọtụzi ndị ụka na ya da sọpọtụzi ndị ji afọ ha wee na-akpụtọ ịma na ndị ọcha ife ebe ndị ọcha na-aka ụka ịgbadata ịma na Chukwu agbadatago ndị ọcha kacha ụka ebe a o kwefuru akwụsịkwa m ụka ebe a because na ha da aka ọfụma o 1 hour is too much for them akwụsịkwa m no just na achọghị m ịdị na-eji anya m afụ ndị black na-eje ụka achọghị m iji anya m akịta na-afụ onye black mbịa tukwu n'oche na-afụ ndị black na-afụ n'ụka bụ black ọ ga-abụ emechi ụka ahụ apụta n'iro ha eme arụ karịrị arụ efere ya eme arụ karịrị arụ kedu ka onye na-eme arụ ka gị na ga-esi n'ọnụ n'ụka ọ bụrụ na anyị kwụsị ije ụka ọ ga-enyere anyị niile aka ka ndị ụka tie mkpu ndị isi ụka ka ha tie mkpu mana unu jụkwa ihe ejila ike onwe m bụ na mụ nwa nwezie nji ndụ m akpọrọ ọkwa maka unu o nwere ihe mede ka unu nwere onwe unu unu na-agbanweghị nje unu ihe a na-agwa unu anyị kwuru m na mgbe bifo mụ na ndị ndị IPOB Christianity religion mindset nwebe problem agwara m ha agwa na ihe unu na-eme na oge ha anyị ga-enwetakwu ala Igbo nwere aka eji eso ala Igbo nwere aka ọ bụrụkwa ya ahụ na-eti mkpu na social media ala Igbo nwere aka eji eso ha ọ bụ na iso ha ka ha si chọọ o nwere ihe niile ikwu na-ekwu na n'iyi akwa nna akpọ ha what they need to hear is what they will eat and kịta ọ bụrụ ego ka ha nidiri mana ọ ego ka ha na-achọ ife ha nidiri bụ ịgba mbọ ezinụlọ niile je zụbakwa ewu ezinụlọ niile je zụbakwa ọkụkọ ezinụlọ niile je kọbakwa ọrụ ugbo ezinụlọ niile je gbaba mbọ fụ na ha na-azụ ihe ọbụla na-azụ zụbani ya that is human resources this is what you people need to teach them now. Biafra na-ekwu okwu ebi echi ka nke taa ka echi kedu ihe ga-adị iche gwagodu m changes unu ekwugo structure ka unu ga-esi wee demolish so ụlọ unu ekwugo structure ka esi na-enye ndị mmadụ ego unu ekwugo structure ka a ga-esi wee bido ịmanụ ihe unu just na-eme unu just na-egwu egwu unu just na-emebi m isi unu emebi m isi I just so every day ka enyegunu Biafra echi nsọ Biafra ọkụ na-ebidokwa restructure bakwa ndị ga-achị ọkụ ya ngwa asị gị kịta na ke ndị ga-achị na this Biafra now like ihe nne na-achị mana Wazirike side o mana Nnamdi Kanu side o mana human rights side o mana ngwa gwagodu m onye ga-abịa ịpụta isi ka ime elect onwe onye ma social media speak out ka anyị bụ social media kedu onye ga-asị kịta na onye ma ga-elide anyị iwerekwa ndị ọchịchị atikwa ebe ahụ nwanne ha ebidokwa ebe ha kwụsịrị unu ada akọda akụkọ game unu na-achọ jos nọ ihu na-ama mwenwu
because unu na-achọ Biafra kedu structure anyị ji achọ Biafra, kedu parliament anyị nwere anyị eji wee control Biafra, kedu people ga-lead Biafra na ọ bụ na Biafra bịago nke echi. Ọ bụkwa ihe ndị a na-ezugharị oshi na this leadership na ndị niile na-atụgharị asị na leadership mụnwa na ụmụ magodat na ọ bụ na asịsị nyebe seat na afụbedị m onye ga-enye. Una na-echekwa ụdị ihe a na-eche, maybe una da echie mana na-eche n'ihe azimiri kịta niile ahụchara ụlọ asị na-enwetago Biafra iche na Biafra enweta tata kịta eburu ego kebe onye ọbụla na palace ya 20 million 10 million afụfụ ana. Ịma na enweta Biafra today na ị ga-eje ịmana ọrụ ugbo kiri eji ịkọ, ịmana onye ka ndị ụka eji họchọ dị sef ka ekwute okwu Biafra na ntị ya, maka ndị ụka achọrọ iyipụ white ya, ndị pastọ achọghị iyipụ suit ahụ. They want to remain that place na-ewere gị na-eriri until ha nwụọrọ onwe ha jebe ebe ọbụla ha sị na ha na-eje. Ifere maka na ichekwa na Biafra bụ inweta Biafra otu eburu ego bịa na-eke na family by family, nwanne ị na-eji okwukwe onwe go. Jekwe jụọ ndị Germany ka ha si nweta nke ha. Ịmana asị na Germany na-ene anya nke history ya ma Ukraine na ha ncha niile ọ bread ka ha tara n'agha nke ha, mgbe emechekwara nwetakwa onwe ha agwa gị ọkwa bread ka ha tagiri wee bidokwa befa. Now the same Germany na-ene anya ebe a anụkwara m history ha that na mgbe a nụchara ọgụ ha ihe niile ghasasị na befa ha wee bido n'isi wee rụba. Onye mere o ji abụ onye nke papa ya so wee rụọ that time ahụ na agwada agụ ya today. Generation topo generation ya na-enye ha ego papa ha ji taa afọ mgbe ha. Ịma na otu akịta na Israel nọ agwa gị jee jụ Israel ka ha si build obefa, jee jụ Israel ka ha si build obia. Ndị politician ije na market leaders rụ na-ene anya achọghọ Biafra. Ndị kedu ya na-akpị ndị politicians achọghọ Biafra ka ezi ndị nwe obodo, maka market leaders bụ ndị nwere ngwa afịa ọtụtụ na-elele ha mago na Biafra bịa kịta now na everything now ga-echange. And ndị na-erụchara ụlọ landlord ma ihe ndị ọzọ niile ihe ndị a niile ha cha niile ha mago na ọ bụ na Biafra bịa everything ga-echange. Some people na-asị ọ na old age a ka a ga-eje tabakwa afọ. Kedu ihe unu na-agwa ka ndị a wee ghọta ihe anyị na-eme? Kedu ọ bụ na asị na nsugo Biafra onye ka some politician ga-agba ha kpọm sometimes nwekwa reasonable something o, mana m pụtakwa ngwa ha si ya ngwa na ọ bụrụ na unu nwere that kind brain now gwabana ya ndị mmadụ ka ha wee manụ ihe dị n'obi. Ime ha na-ada ekwu sọ m na-ekwu ha ga-ekwekwa ọka ha chara ashatụzi gbuo ikwu ụtụ asị gị pụọ onwe eziokwu ekwuru na-abịa na mezu. Ngwa unu nwa bụ ndị nọ na steeti, unu nwa bụ ndị bụ Biafra cabinet structure administrator ka m were na ndị UN bịa n'ike gbam ụtụtụ echi asịnụ ngwa we need a referendum and we will conduct a referendum next month. A conduct a referendum asịsị okay Biafra win go gbam. What is the next? What is the next? Madi bomo ito chatiaram. What is the next? Onye ọbụla azụbakwazi ahịa ayatụnatabazi ahịa wataga anọrọkwa otu aha isi na ọ na-azụ ya okwe. Corruption dị n'ime afịa karịrị nke dị na gọọmenti. Corruption dị n'ime afịa nke mụ nwa so wee zụ karịrị nke dị n'ime gọọmenti. Corruption dị na agboro karịrị nke dị na gọọmenti. Corruption dị na ọkada karịrị nke dị na gọọmenti. Corruption dị na street hangout karịrị nke dị na gọọmenti. How can you treat those people? Because ndị na-ena ya kịta na a na-azụnyezi ha kịta gbuo n'isi. A na-azụnyezi ha kịta na to be violent n'isi. So automatically mgbe ihe ahụ bịara the same thing anyị na-eme kịta ka ga-emekwa, because I am thinking deep like madman. Sometimes since na the mad people self ọ kakwa mma onye dị mmadụ kwasị onye dị mmadụ mmadụ ihe na-eme n'ụwa ihe ọbụla oriri ihe ọbụla wetara orie ka m agbago no time. Let them free Nnamdi Kanu now. Onye ka nna yo maka na afụgokwa m na ọ bụrụ Nnamdi Kanu bịakwa na ihe mere the ezinụlọ ka ise tihokwe ọfụma wee naba na-achị ata. You must come back o, because ọ bụ na ise tiri ọfụma ihe a na-eme agaghị eme, maka na mgbe ijere nke izizi ihe dịma ọmgba ka jump in anama m ka ihe na-esi wee gasịrịrị wele pịa onye ọbụla mgba mana kịta mazụkọ m onye hapụrụ oche wee waa kpọchi ata ihe ọbụla mere Nnamdi Kanu Chineke nọ n'eluigwe mana
ị ma na o nwere ihe m fụrụ ka mụ na chi m na-akpa taa. ị ma na many people chọrọ ka Nnamdi Kanu nwụọ ka ha wee nọrọzie na power now, maka na ha che na DOS enwezi power. Maka afọ m ihe a tie onye ka m ji tete n'ụra ja ọ dịka onye na-ala hụlọ nsịba ihe niile na-eti Nnamdi Kanu na ha chọrọ ka ọnwụ ka ha wee nwee ike destroy that leadership of Nnamdi Kanu. Ọ bụzi ya bụ ihe ga-eme ka Biafra bịa nke taa ka nke echi. People ịma na ọha nwa bụ ihe tagide afọ wee weke ego nwa up. ịma na ndị niile anwụrụ under the leadership of Nnamdi Kanu, under the DOS, ịma na onye nwa bụ na-epush ya to never relent. Maka na onye nwa even some people nọ na DOS today mana ha ma disappoint nata n'ụwa. Somebody like Chike Doziem nwa dị oji life ndị ụwa eme. Onye mere every time na-ajụ Chike Doziem oso asị na o mebe osobe because any day nọ na Chike Doziem kịta na o nwere ebe o si wee mee otu esi akọ nne na anya weta ego nka weta ego nka. Hey, ị ma na m eji nwayọ bịa mbịa ha na this platform nwanne mụnwa ga-ejidezi ha nwa n'onwe ha takgide ha from money m ga-etigide even mma fly bazi echebezi obodo anyị nchari na-ekrete ọkwa task force because onye ka ji ihe a na-eme bụkwa ha DOS. Emere na-emere na ọkwa na ha asị gị ka eje yọọ ndị IPOB ifuna ka na-akpụ ya afa ohi ga-eji ma unu abịazina na social media na-eme some problem iji n'ala Igbo aka na-akpọ ya because ndị aka ji power ha. ị ma na ofu onye na IPOB nwere ike ijidenwu the whole Nigeria n'ọrụ. Ofu onye na IPOB onye njile ha o nwere ka IPOB ji dị structured. Onye memunwa jihe ihe nna yo ha bụ na kịta irugo mgbe ha gbasasịzi aka oles na ha chọsịkwa ka anyị na-anwụ maka na mụnwa n'idiri ka ha weta ndị dị ka ha tisie n'ebe dị iche iche ka ihe mebe maka na ndị pụrụ apụ kịta na-eche ha na-achọ ka ha dotuo anyị. Ana onye ha na-enye nsogbu na na-enye nsogbu. Ahụrụ m ndị Igbo n'anya too much. Ọ na-enye m nsogbu mana ka m gaba n'iru ị ga-eji mgbagbughara ọgụ ama ji gbagbughara ọgụ. Now our youth ihe nji si na our youth ga-ekunite bụ na number 1 mgbe m nọ n'ala Igbo watch ya this video now, watch ya very well, watch ya this video. Ndị Igbo ekene m unu. Ebe anyị nọ n'ụtụtụ tata bụ na Enugu steeti. Ịma na o nwere ihe ga-abụ ọ na-eme anyị wetara unu na-anụ ka ya bụ ihe si wee na-afịọ. Ọ bụ na ụlọ ezumike a na-akpọ Hotel Majestic ka anyị nọ n'ụtụtụ a. Hotel Majestic a dị n'Ogbui Road dị n'Enugu. Ha tiri mkpu wee sị na ndị ọrụ EFCC wakporo ụlọ ezumike ahụ ụnyaahụ wee kpụrụ ọtụtụ ndị mmadụ ma ndị emerụrụ ahụ ma ndị etiri ihe dị iche iche. Ndị nwe ụlọ ezumike a wee na-asị na ha eluzuola ego bụ nde kwuru nde naira. Ya ka anyị pụtara n'ụtụtụ a ka anyị mara ka ya bụ ihe si wee mee. Anyị nọ na Hotel Majestic a ka anyị n'onu ụfọdụ n'ime ha ka ha gwu na ihe mere ebe a ụnyaahụ. Ọ na Enugu ka anyị nọ. Aha m bụ Ebere Ekọpara ka anyị gaa n'ihu. Now o nwere ife m chọrọ ịjụ this woman. Ebe this woman na like ije bụ ebe a na-emegide anyị. Ọ bụrụ na ọ bụrụ protest, ọ bụrụ ebe ejidere anyị mbọsị ka ha chere ebe mmadụ nwụrụ anwụ, ebe a sị na nwaanyị dị ime nọkọta nwụọ. Ebe a na-ejekarị bụ ebe a na-eme anyị more expose ka a na-agwafa na ife aka ọrụ ha na-aga n'iru. O nwere onye nwụrụ na o nwere igwe agbagburu na nka or something like that. I think na nka. Ị ma na ndị BBC ejebeghị ebe a jụọ kedu ka o si mee, kedu ka family a, kedu ihe mere nụ, kedu nwere ndị nọ ebe a nwere ka ha si fụọ ebe agbagbuo. Mana ejebeghị ebe a. I was waiting like as if to say ha kwesịghị ije that na nka jụ ese. Ha na-eje mana many places ajụgasị ese mana nke kwesịrị ịjụ ka e wee mara ka o si je ka eme investigation ka o si mee anaghị ajụ. Kedu ka mmadụ si apụtasị gị na mmadụ bịa gbagbuo driver waa n'obodo youth nọ, obodo enwere mmadụ. Aghọtakwa m ihu na-eme o, but ka anyị na-agakwa n'iru, anyị na-aga n'iru.
anyị na-aga n'iru. Onye mere unu ihe a ọma ndị natakwara ya mma o. Ihe a bụ ala Igbo, Enugu be nna m. Ọ dị mma. Otu onye anyị na-anọ kịta bụkwa ndị na-arụ ọrụ na ya bụ ụlọ ezumike ka ọ na BBC na ihe a na-akpọ BBC na the kind camera BBC na-use maka na ihe a ga-eyuzu ụmụ rubbish things a bụ ọ bụrụ na youth chọọ art otu a akụwagodie o nwere uru ha ya agba loose. Ị na-achịgwa m na BBC nke ụwa niile enwere ike igotere ndị a the largest camera dị very clean a ga na-eyuzu na-eme documentary na-eme maka ihe ada na-eme bụ even ụmụ nwaanyị na-arụ na BBC ha marakwa amara na Amadioha nọkwu ya ka a bụrụkwa na from ihe ha ga-eri because you people are exposing our nyash, exposing us in a way that even that now the gods of the land is not happy for you people that are working in BBC. Ifuge maka nwo ihe dị iche na terrorist n'ụnụ nwa na-arụ na BBC. Negodi ihe na-egosi ụwa, negodi na-egosi ụwa na-eme n'ala Igbo. Negodi look at na nwa idu kpọrọ anyị. Look at documentary BBC. Look at the picture of the BBC. Even Obi nwanne nna achọ ka hibe ama m ego na-ego phone na-eticha ndị na-eje eweta news. Look at BBC. Every time mmiri ezoho ọ na eze ezo ọ na-aya aya ọ na ha aya aya na-akọ network. Eho BBC nke UK. gwa anyị ihe mere ebe a na ka obi dị ya. Ọ dị mma. Kedu ihe mere ebe a ụnyaahụ? Onye nwe Castle Majestic bụ ezi ọyị m nwoke and bụkwara ọga m ọzọ ma ọga na business. Anyị na ebe a yesterday n'abalị na ọ nara na Bush Bar na ebe a around 10:30 to 11. Anyị na-enezi anya n'elu fụ ndị ya kwara like mmadụ 10 gbadata. So onye nwe hotel mụ na nọ n'akụkụ anyị na-aṅụkwa mmanya agata agafe anyị mgbada ebe a na-akụ sunuka n'azụ anyị ụzọ ebe a na-akụ sunuka tọnụ minye egbe elu si everybody lie down n'ebe ndị mmadụ jụ na-aṅụ mmanya awekwụrụ tọwesi ogene bụ ụdị a. Next na afụzi again one honorable member bụ honorable SPA to the governor and honorable SSA to the governor of Imo State nọkwa ebe a and the SPA to governor of Enugu State. Next na ọzọ afụzi na a na-anụzi ọgụ ha na-anụzi ọgụ na-anụ ọgụ mụ na enwe hotel jekwa maka afụ memụdị a nsị ọgịnị na kedu na ihe emelụnụ o nwere ihe emelụ kedu na ihe ndị atụkwa m ọgụ mụ na ha bụ gidigidi abịa ịkpụrụ m si na mama bụ nwa gbọmpụ ebe a si ọbụrụ mụkwụ ya gbụkwa ebe a ha emezie bịakwute onye nwe hotel si etukwu na ana nkịtị wee si na over dead body makwa onye bụ ya onye a ga-enye nwe obodo niile isi etukwu na ana nkịtị maka na gịnị mere obere nwa ahụ amegide mkpọtụ na ala ndị FCC agbakwuzie Una furu slans onye a yuzuru ebe a na makwa onye dị ihe a n'oge enye nwe obodo niile nri onye ga-enye nwe obodo mmadụ nri why na onye beghị Enugu steeti be nna anyị niile nri unu nọkụtụ na-ewere ọnụ na-ekwutere onwe na ajọ ihe oge enye nwe obodo niile unu ihe onye go obodo Enugu steeti anyị niile nri sọhọsọ hotel a ka o nwere ka anyị na-agakwa n'obi ka ji na-eto ndị ngwongwo ọnụ the girl na-arụ pọta na-arụ na reception were egbotu die n'iru si weta master key ka ọkpọpọkọta the girl ajụ anyị si ebuga the girl ụlọ ọgwụ ha wụrụ ụlọ malichie this girl ntị yesterday ọ na-azda anụ ihe wee jejidezi one other pọta nke nwoke wee tipu the boy shege maka na were ga egbotudo ma GM ma the man nwa hotel hasia na ndị master key wee tichie the boy were master key na-abajizi room Banye na room ebe ndị mmadụ nọ na-agbakadọ even oyi nwoke na ebe a n'ụlọ onwe Jos bute maka na ọ bịara ime biznes ebe a na ebe a ha gbaka room ya ọ gbadata na na-asị m ọgịnị ha emegide na room ọ bụ maka National Youth Council nọ meeting ebe a n'elu ebe a ndị ọha na eze ndị Igbo nọ meeting ebe a nans nọ meeting ebe a ha gbabakwa na họl agbaka họl menwe mkpọta ebe a gbanyewe egbe elu gbagba ebe up and down egbe ndị agbara ebe a more than 20 gunshot ndị na-enwe mmanya na ebe a gbara ọsọ ife ma fon ha nakara ndị mmadụ nakara nchịkọrọ fon ndị mmadụ. Biko o nwere ife m chọrọ ka ngosi unu ya amara m unu ga na-afụ destin na point
this na-esere ebe a kịta na ihe esere na this hotel ebe a design emere ebe a maka ihe akịta na bụ language ka ọ bụ onwe ga-agwa m language ihe dị ihe esere na wọọlụ a biko nu achọrọ m ka ọ bụrụ unye nụ m aka nidiri m very fast this ihe esere ebe ọ bụ language ndị ebe ọ language Igbo dị ya ka ọ language ndị China maka ọrụ ka China nweta this kind language just check enu m ya ka anyị na-agakwa n'iru ndewonu biko nu this language a dị ebe a language a gịnị bụ ihe dị ebe a na maka onwe ihe chọrọ ime ikwu na detain ma laptop ndị mmadụ chere pụọ chere maka ụfọdụ moto ndị mmadụ afụ mgbe mụrụ esi nsị mmadụ ha gburu about 15 people or more than ya ụlọ ọgwụ onye nwoke Emeka nọ n'akụkụ wele emeluche Emeka arụ ọbara ju Emeka arụ kedu si ka ndị EFCC enwe ka ha si nye ụlọ ozi ma ọ bụ ịmagosi na ha na-abịakwa họteelụ ụlọ abịakwutere m one of them si kedu ihe mere nkedu na ihe ọ normally na ka esi eme bụ na ga-edetara ndị họteelụ akwụkwọ detara akwụkwọ m enwezi họteelụ resistance ọkwụrụ na afọ the language na ọ pụtakwara ọfụma na this language ya dị ebe a ihe ya language edere ebe a ka language ndị ọ biko nye nụ m aka dị ọ China language dị ya ka ọ gịnị maka na ihe bụ ala Igbo anyị ka anyị nọ fuge ya the part of what we are talking about ya part of what we are talking about kedu ihe edere ya kedu what is this asị na-eme Islamize a na-achị ime anyị Islamize a na-echi ime anyị Islamize ndị na-eme Islamize akarịa na sef n'ala Igbo anyị ebe a na-epetrolize ndị ha na-emekọ ihe ka anyị na-agakwa n'iru kedu na ihe merụ na ha ajụ anyị na-ajụ kedu onye answer up to now ọ dị maka ijegodo fụ ụfọdụ n'ime ndị nọ mgbe ihe ahụ mere dusi anyị ebe a ha na-eme ka mmanụ na-eje na ọ dịkọ ya dị clear ebe a ma ọ ndị Hotel Majestic na-ekwu ka obi dị ha na ndị EFCC bịara na họteelụ a wee banyegasịa na rumu ebe ndị mmadụ lọji gasị wee kpụrụcha ụfọdụ ndị mmadụ ọ dị ma ọ nwekwa ndị nọ ebe a mgbe ya bụ ihe mere ha na-ekwukwa ka obi dị ha maka ihe ahụ before na-aga n'iru ọkwụnụfụ boys juru ebe a ọkwụnụfụrụ ihe niile juru ebe a now ihe niile a bụ youth ihe niile a na-ebe a youth mana emecha mara mmadụ na-ebu EFCC ahụ bịara na ọ sị na ndị na-adụ sunika na-adụ sunika ndị na-egwu mmiri na-egwu mmiri ndị na-eme ya na-eme ya ndị ha mmadụ one ga-abata na dat mmadụ one ga-abịa ohi a Nnamdi Kanu na-ekwu everyday pụta asị gị ndị Fulani tọmọ nọ abịa chase the whole village. This is a part of it here. Mmadụ na-akọ akụkọ na ebu egbe bịa mee nke a mmadụ one bịara ihe ahụ na-eme nwere ike iji titis na-akọrọ ihe na apịara ya isi dị mana Nnamdi Kanu kwuosi pịawanụ ha isi mee nke a asị dat na ọ na-achị ọ na-ebute violent otu akụ na-esi nọrọ a na-anwụrụ n'aka one by one a ga na-egosi na evidence of ihe Nnamdi Kanu na-ekwu maka na okwu ọnụ ya niile ka nsoro anyị nka na-esi wee ruo echi maka na okwu ọnụ ya niile na-abịa na mmezu anọ na-abịa na remind ring na ọ na-abịa maka ọ sị na aga na-amakpudo unu ifuge ujibi se na ihe BBC si na ndị mmadụ wakpudoro EFCC wakpudoro so ọ wakpudo ahụ ka Nnamdi Kanu kwuru si na oge na-eru mgbe a ga na-awakpudo unu n'ime ụlọ na-awakpudo unu n'ebe niile na-azụ afịa na-awakpudo unu ebidogokwu ya o maka dị ama ma onye anyị na-anọ nkịta onye unu na-ahụ ugbu a bụ onye nwe ya bụ Hotel Majestic ka anyị na-anọ nkịta ọgabiko aha m wụ Friday Chukwuemeka Ede ọkwa njin ọmụwụ onye isi lụrụ ebe a nwe hotel ihe mere ebe a ụnyaahụ na anyị nọ na mgbede mgbatụta ana ka mfụ ka esi eme na ba nke dị n'ana mgbe mgbatụteziri ana wee na-afụ na many people nọ there ka m tụpụziri ana oluo 10 minutes m na-etupu ana mfụ ndị yi akwa ndị EFCC ha na-abata one after the other
one of them jụrụ ya sị ya ọ gịnị wụ ihe na-ese ka onye ọ na-esere unu ya. The person enweghị ọgwa ma ihe o meziri wụ wee nye egbe elu si everybody lie down. Sị ha mba na ọhụkwa otu esi eme na ọnwụ na ọ nwere onye unu chọbịa ebe unu eme ka mmadụ ka ị ga-esi nọkọta ịbịa sị ndị bịara iri ife ebe a dị n'ala ana. Onye nke ọzọ eme ubo jesi DJ gbanyụ egwu DJ si ya na ya da agbanyụ egwu. So nwatakịrị n'ime ha pụta ebe m sị m na ntukwuru ana na ana nkịtị. Nsị a na-amụbekwa gị mụ itukwu ana na ana nkịtị na m aghaghị etukwu ana. So before you know it, onye nke m bịazụ jụwa ajụjụ ọsọ m nọ ya wụ onye isi du ha bịa. Ọ gbagowe na reception ebe a na-edekọ aha ndị bịa na hotel jeruo ebe aha tudo onye nke nọ ebe ahụ egbe na ya nye ya kaadị eji agbapesi ụzọ niile. Onye asị ya na ya ga-enye ya ebe were ụla machie ya ntị narị ya kaadị je gbapawe ụlọ ebe ndị mmadụ nọ n'ofu n'ofu. Nsị aka ewudala unu na-akpa ihe a unu amakwa na alụ ka unu na-akpa onye duelu unu. Ọnwụ na o nwere enyere unu ego ya ka unu mebie họteelụ a na ọ gaghị awa ọkụrụ unu na họteelụ a na aka Chukwu dị ya. Enugu steeti wee ebe anyị anụmụwa na Aba ka m na-azụ ahịa. Ihe ndị bata n'Enugu steeti wee lụọ họteelụ awụ ka anyị na-emepe Enugu steeti wụ obodo anyị wee na-enyekwuru gọọmenti aka maka ịkwụ ụgwọ ọnwa ndị mmadụ. Ndị anyị na-akwụ ụgwọ ebe a 120 something people na ọnwa gwụ. Gọvanọ anyị wee ezigbo mmadụ ọ da-achọ nsogbu. Unu anụrụ ihe o kwuru ebe a maka ana m eche ya ka o kwuo nke a maka ọ ebe a ka m na-echebiri ya. Gọvanọ anyị bụ ezigbo mmadụ. Chai! Gọvanọ anyị bụ ezigbo mmadụ. Ewe wakpudo gị n'ebe gọvanọ nwere sekuriti na-echekwa obodo ma gọvanọ amarọ ị na ebe a na-epromoti gọvanọ mana ọ gọvanọ bụ ihe sendịrị ha ị na-epromoti gọvanọ. The same gọvanọ ga-abịa ije kọrọ kịta ọsị gị baa chaplet na mmiri bụ ezigbo mmadụ maka ọ hapụrụ gị rụọ nọnsens maka họteelụ ka unu ji emebisi ndị be anyị. Unu afụgoro ihe a na-ekwu maka na ihe anyị na-agụkwa n'ọfọ na anị bụ na ọ bụrụ na a chọrọ ikunite ihe niile unu nwere n'ala Igbo ana na-eyi ma isi unu esoro ya. Gọvanọ gị bụ ezigbo mmadụ n'Enugu steeti mana Okwuluọra na-egosi every bad road n'Enugu steeti ma ndị na-ekidnap ya ma nnapịawu ya azụ. Gọvanọ gị bụ ezigbo mmadụ ihere a na-eme gị dị ka akpa akpụ. Mara ọzọ m ihe ndị EFCC ji achọ ka o mebiela anyị obodo anyị dị mma nsogbu adịrọ obodo. Okwu m nwere ịgwa ndị EFCC na ha tọọ ka ha ji na ha na-emezi alụ n'ala Igbo. Ha na-emekwa otu a na be ha wụ nọtụ. Ha jee ebe ha na-edistọpụ mmadụ ha bịa n'ala Igbo ha na-eme alụ na-agagharị from hotel to hotel from house to house. O nwetugo na ebe mmadụ nọ na nọtụ nụ na EFCC jee n'ụlọ mmadụ ma ọ jee na hotel mana ọwụ na ala Igbo East Enugu Owerri ọwụ na unu chọrọ mmadụ bịa na hotel unu akpọ onye nwe hotel ma ọ kpọọ management of the hotel si ya na-ekwe na onwe onye unu chọrọ bịa na-ekwe aha ya onye ahụ akpọpụtara ya unu nọtụ ịbịa guest niile nọ na hotel unu align ya ha down tudo ha egbe. Afụtụbeghị m ebe o mee n'ụwa. Ihe anyị ga-eme wụ ndị okwu ka n'ọnụ wụ ndị a na-akpọ ndị lọya. Achọrọ m ịdachi this man ọchị. Ya gara akpọ money miss road. Ọkụrụ na anụgo ya na eje n'obodo ndị Hausa na ada egbu eje n'obodo ndị nke ada egbu mana abịa na be ha na-aba na house to house. Nke a bụ nọmba 1 point ohi tichara ngwa. Kedu onye bụ security command na ala be nna gị ahụ bụ Enugu steeti na-eklem? Kedu onye na command EFCC na ala be nna gị ahụ? Ifuru ihe niile anyị ji ekwuru okwu Biafra today tomorrow maka ya ji ekwuru Biafra today tomorrow maka na ndị nke ahụ ịkpọrọ gọvanọ bụ ezigbo mmadụ bụ papa gị na chi gị bụ ezigbo mmadụ bụ ndị na-egbuchichi Enugu steeti mee na Enugu steeti adaga n'iru. Anụ gị nwere oge apụta gị ebe a na-akọmplen na ndị mmadụ na-awakpudo unu. Ka ezi onye bụ the chief security command na data Enugu steeti ị na-ajụkwa esi ya
mana ana m afụ na ndị ba ịma mgbe nọ ba ya ọ bụrụkwa ka nsị mara ihe kịta ka nsị ma mgbe ahụ okwe ife ọka ọ na-asị gị ajụgo ekịta na aka ihe bụ plan ha ọ sị na ka ọ kpọọ ndị lọya ndị ọnụ ai chimo anyị tọrọ atọ ndị ọkaikpe a ga-etinye ọnụ n'okwu a mara ka a ga-esi eme okwu nke na-ekpe Nnamdi Kanu maka ọbịbịa ha bịara ebe a kparịa ndị na-azụ ahịa ha ga-ahịa ahịa ma n'ikuku kwuo oye ọ n'ikuku ka ya ghara ahịa gị ha sikwe kpọrọ ndị anyị na-adịte na awugo ka m chọọ ọzọ ụnụ afụgonunu ihe ọkwefuru ebe anyị n'obodo fa o nwere ihe adịmaha ka si efili kun si efili anyị nọ fa o ifụkwara onye ruru udu mansion na-agaghị defend nwe onwe somebody that build this kind mansion cannot defend himself ọ dịrọ possible onye ama defend nwe onwe ihe o kwuru ebe ya and ọ bụgoro oge defend nwe onwe ọ na-adọjisi gọvanọ na-adọji senators na-adọjikwa ndị befa bụ ndị kọskwara ya problem and somebody just ndị security ihe dịka EFCC dị mmadụ ịtọ ma ọbịa na-amawasị ndị nọ na họteelụ gị anya na-amawasị ha ntị ụmụaka eburugo nke a na because ha na-arụ ọrụ na họteelụ ị nwere ike iwere security nke gị defend ihe na-eme there. A hotel do now how many people lodge in that hotel? How many people in where security, at least security gabo onwe ha ka esi megi nwe kpọkwuo security nke na area from your own side. Mana agwago unu kita na unu jiri nwa ya chekwabo onwe unu ma akunu esi na agada na akwu youth ụgwọ youth na agada na eme ebe the kind people do na abịa. Enwere ndị nwere sense isi ka unu challenge godi ha nọrọ ebe a lie ya gị down mee gị nke sa amụbeghị onye kasị gị lie down. Ọ maka ọkụbeghị isi egbe n'isi na maka ihe unu na-akọcha abụkụ unu wee kpuchie maka ọbịago na ọbịago maka ọ bụrụ ihe ka ọ bụ ha anụcha kịta ha bịakwa second job wee kụzie gị egbe n'isi live isi na oke na-esi na-ada ana ịma na anụ m na-esi na-ada ana wee jụọ gị egbe n'isi a na-agwa unu that na ihe aha na-ekwu okwu ya ga-emeche bịakwute unu one by one onye ka njisi unu nwa bụ ndị youth nọ n'ala Igbo wake up enwekwa m time ịdị na-akụ ogologo akọ na-abụrọ maka ndị nọ n'obodo oyibo na wọchị nwekwa ihe ha ji ndị a ezu ure nwee ihe ndị nọ n'obodo oyibo ha na-eche ka egbuchasị unu chọọ ka anyị nwere onwe ọ na-achọkwanụ na anọrọ dị ọ plan ha anyị nwa bụ ndị nke ọ na-adị anyị ọkụ ka anyị naba maka ihe dị n'ala Igbo karịrị ihe dị n'obodo oyibo mana ọ bụrụ ma unu nọ ebe ahụ unu amaghị ga-eme kpakọ onwe unu ọnụ seti onwe unu seti boys oye yie ndị politician egwu under una own command otu unu si wee mee ensas menu something arrangeable rapụnụ ndị a nọ na obodo oyibo eti ya egosi gasịrị rapụnụ ndị a mụ ebelieve hokwa na unu ga-adịgide week like this onye pụta otu a ọ na-akọ akụkọ na social media nsị unu na-eche ọ bụrụ na ego kwuru n'idiri achọrọ m ka ọ bụrụ ego kwuru na-asị biko nye na anyị ego ka anyị wee mee nke a nye na anyị ego unu nwa bịa ekwesịghị na demand ka m gwa gị mgbe ndị Ukraine chụpụrụ gọọmenti n'obodo a chụ n'agha Russia maka Russia bịa na kontrolu gọọmenti obodo a mgbe ahụ ifuge so ndị youth obodo a si na nke a na ma papa ma mama onye ọbụla jebe White House something like White House onye ọbụla kpọtịa na White House ka m were n'ala Igbo onye ọbụla kpọtịa na Government House ịma ndị gwara ha kpọtịa na Government House bụ ndị otu anyị ndị dịka anyị nwa n'obodo oyibo ifuge na-agwa ha jebe na Government House ịma na everybody jere na Government House na ndị obodo a na-enye ha equivalent of $50 every day ihe niile na-ebe a so na ndị n'obodo oyibo na-ese ndiziri ha $50 iji wee na-eme gịnị na-eri nri so ihe mezi na onye ọbụla like abịa na shop ka ọ bụrụ na-ere rice eburu akpa rice ọ bụrụ na-eme eburu a na-esi ebe ahụ doctor eme arrest of the whole doctors nọ na the hospital eburu ha jebe die maka a na-agbagbu a na-agwọ a na-ebubu n'enyi na-agbarụ arụ a na-eme ihe mere n'obodo a n'anya m ụfọdụ kpọkọrọ ndị ọgaranya kpọkọrọ ụmụ ha gbaa ọsọ ndị elu ụmụ ha dị ndụ anyị nọrọ ebe a fụ ka na-esi wee mee mana today ndị na-akọlekt ego IPOB na-akọlekt ego IPOB ise ndị home na-abụrụ ha wahala even ịkwụ ụgwọ midia ịkwụ onye na-arụ ọrụ na midia bụrụ ha problem even iseti redio Biafra telivishọn ka ọ bụrụ dachi bụ problem ebe a ga-ego dị na-eje mbọsị ha ga-eme akaụntụ nkụkọta ha ma n'isi ndị ama ha dị sef ihe na-eche agwa m na-ekwu n'okwu akaụntụ jos ka anyị chọbagodo onwe anyị ndị a ga-eme ihe mmụọ ọzọkwa ya bụ na-enweta Biafra si Chineke gbarata mmọwasịa Chineke ntị they must do akaụntụ ọkwe ma unu emezi na ihe unu na-eme hapụ na akaụntụ ndị a ga-eme akaụntụ na china ọsọsọ unu na-afụ ya
ihe nidiri ka anyị na-ekwu na ka anyị na-aga aga don't let these useless people rụrụ amara ihe uru ụwa bara. Aka m gụọ akwụkwọ mgbe m ga-egwu nọ na ude akwụkwọ ngụrụ mgbe e nwetagoro Biafra kịta na m na-eme ka okpo people na-ese ndịrị ndị na-anụ n'obodo ego bụ outside mgbe ahụ m na nwunye m bi ọ na-akọrọ m everything. Wow, onye ka m bịa ma apply na POB mfu na so many people criminals, very criminal sins, useless people that you can never near. Iwepụta plan nke asị ndị be anyị nọ n'ala Igbo kịta ekwesịrị all the youth nwanne onye ọbụla na collect ihe ka 10k wee na ifunu ha gbara gọọmenti ọsọ. Hey, I wish na ọmụ nọ n'ife a na-eme nwanne ribe na ego unu obi nwanne unu afụ ka o si wee mee nwanne iweta ego wunye na ha jebe njem ha rigide nwee launch ya obi nwanne deshon ụwa niile afụgo rekọd nke ahụ mgbachia ntị mana eriri ego riwe ntị ego spend na launch na ihe a na-eme n'obi nwere almost about 3 million naira onwe ya amaje ha nọchadị ya ke ndị wetere the money. So n'ihe unu nidiri unu chọọ freedom anyị nwa n'obodo oyibo kwesịrị na-akwụ unu ụgwọ. Ọ bụrụ na amahụ na amara ya today onye ka anyị sunu wake up. Ihe m chọrọ ka nna anụ na ndị nọ n'ala Igbo na disappoint anyị by na inye ha ego na ha rifue ha emela anyị ihe ka anyị mara na nke a kedu ya na-atụrụ ego for. This is not the time of buying lawyer is useless in this movement. Unu amara ya today tomorrow nwere lawyer abaghị uru. Ihe a na-eme na revolution bụ Nnamdi Kanu sunu ihe a chọrọ revolution nwere ihe ọzọ. Ihe unu nwa ga-eme bụ anyị ga na-enye unu ego every month, agitate am for like that. Anyị ga na-enye unu ego. So ihe mmasị bụ mbịa ntụzi ego tuje somewhere ekpoko ya ekpo n'anya ụlọ. All the youth unu ezuzu n'oshi, all the youth unu atụtụzi n'ihe mmadụ nwanne. Every month onye ọbụla nọ n'ụlọ a na-abịa ga na-enye ego, a ga na-enye gị eji na-ego nri, a ga na-elodu rice unu ga na-eri, ribenu nri, hapụnụ n'ọnụ dị ka gọọmenti ka ịfụzie ndị na-ejenereti gọọmenti ego. Ọ bụrụ ya ma ọ bụ asụ unu na-ejezi unu ụka unu ji unu ụka ndị unu ka esizetụrụ unu n'ụka na-enye unu ihe unu chọrọ. We can work a lot of things in a different positions. Ihe a na-akụ ya na-eweta m unu the two illiterate na-akụ unu dị agụrụ onye gụnye nyere unu akwụkwọ n'ụgụrụ. My shut up. No wahala. Ka m bite ọzọ. Akwụnụ ga-anwụ. Mụ ga-anwụ. I love my life. Anyị jekwuru ezi ife. Ndị n'obodo oyibo ha ga-ekwukwa ihe a na-eme unu bụ otu n'anya afọ ụzọ. Ka a na-ejekwa n'ubi ga ji na-eto ka nje na nke ezi ife. O nwere okwu ezi ife kwuru m chọrọ ịrush now before this one. O nwere okwu o kwuru nwana adị m ahụ ọkụ na yo maka ndị nke fili na mụnwa amara na-ekwu adị m ayọ na yo nna m ị chọrọ na hapụ ya. Ọ bụrụ advice ka m na-enyekwa o advice ka m na-enye. O nwere I don't even ọ bụrụ na mmadụ mbụ m wee nwere m time no mmeri gị ihe ị chọrọ ya. Ọ bụrụ na by force okwu m kwuru abụrụ by force. It's not by force. It's not by force. It's not by force. It's not by force and it can never be one by force. So unu like unu were unu like kwanu na nọrọ. It's not by force. It's not by force. Anyị ga na-emekwana nke anyị ji bụrụ mmadụ. But ihe na-agwadobe unu bụ gịnị? Ndị na-abụrụ ndị freedom fighter bụ ndị na-control unu now. Now watch ya ihe nna anyị kwuru maka na this man na-ekwube okwu na-make point sometime. Watch ya voice onya, watch ya nwoke a, maka ọ dịka nwoke a bụ onye so onye Igbo amaghị asụ Igbo bụ nke a. O nwere okwu na watch ya this man na ndị bụ ndị kwesịrị na anyị ga na-ejekwa ekwu maka Biafra na ndị ne ha ọkwa foto ha dị ebe a. They are the one we supposed to be talking to. At least ka anyị jekwuru ha na-ajụ ha just a na-eji mee interview. What are you saying on this on that? Ndị delegate ya na-ejekwu ha. Ọ bụrụ ihe ofu onye na-agwa anyị. We need to be talking to them, knowing what they are saying, knowing their plan, visiting. Ọ bụrụ ofu onye just anyị na-asara na-asị. We need to be making sure because these people chikwu okwu ha na-ekwu okwu ka ndị chọrọ udo.
So ọ bụrụkwazi abatazi agbacha gị bịa na social media kparịchekwa ha egbukwa gị yawakwa ha biko. It doesn't make sense to me. It doesn't make sense. It doesn't make sense. It doesn't make sense. I think the opportunity we have now with Nnamdi Kanu in detention, Igboho in prosecution. The opportunity ha nwere na Nnamdi Kanu ha jidere tie na detention, Igboho no prosecution. Now ya bụ opportunity ha nwa bụ ndị anyị na-ayọ ka ha nyere anyị aka. Ha enwego opportunity now, ha enwego realizable mind now. So ka anyị na-egekwe ya ntị ka unu na-aghọta ihe a na-eme. Is to pray God to let the conscience of the president cool down. We pray God to manage the mind of the heart of president. Let's now dialogue. This is a very good opportunity for dialoguing instead of insisting on any military or violent approach. There's no reason. Ihe a bụ okwu okenye. Onye a na-ekwu okwu ebe a na-ekwu okwu with the whole heart of the mercy of God. Onye a na-ekwu okwu ifugodi efu na onye a na-ekwu okwu na just o ji nwayọ ekwu. Dialogue now is opportunity iji go na ndị Kanu jide hostage ka ezi ihe unu chọrọ ọ bụ restructure one ọ bụ ifiri ndị a ọ bụ inye ha referendum kedu ya chọrọ. Tell us. Ndị a niile dị calm na-egodu ndị okenye anyị na-ekwuzi okwu ha na-ekwu okwu ka ndị eji udo jitesie. Ndị youth anyị biko nụ kedu ebe unu nọkwa na ọ bụ okenye anyị ga-eje je nụọ ọgụ ọ bụ okenye anyị ga-eje zọtara anyị. Youth kwesịrị na-azọta anyị. Nnamdi Kanu bidoro na peace unu jụrụ ajụ. Nnamdi Kanu bịakwa mepekwa BSS unu asịna na chije cause war. O mepe volunteer problem. Emepe Eastern Security Networks ngwa ka ịbịa mani ha ga-eji eme unu achọ ka ha ndọ unu kunu corrupt kwa ya problem. Ngwazi na keta na unu ejide gozie. Ka ezi unu na-asazi aka ka ndị ogbi. For anybody, not to talk about even the president of a country like Nigeria, who should be very proud to want to tear apart this country. I don't know what else to say except that our minds should cool. Aye. And let be more grateful to God for what we have as a country. Nigeria. And they said sit at home for 2 days. That shows how people feel about the role of the president in the circumstance. That sit at home anya juene enwete ndị ọfụma. So onye ma nji si na apịakwuo nke ụka, pịakwuo nke Monday, ọ ga-abanyekwa ọ na-afịatụ ndị isi ụka, ndị gọọmenti ọ na-afịatụ ha. It's okay. Anyị nke anyị na-eme dị mma. Ọ dị mma. Ọ dị ezigbote mma. Ka anyị na-anọ n'ụlọ ahụ, just ka anyị na-sacrifice that Monday and that Sunday. Ọ bụrụ na ọ ga-adịnwu mma, ka anyị na-emekwu Sunday. Ọ bụrụ na ga-ekwe mebenu Sunday ka Sunday bụrụ nke ndị pịa ndị pastor na ndị reverend fathers pịatuo ha, nke bụzi nke Monday apịa ndị gọọmenti na ndị biznes maka anyị chere niile ka ọ na-emetụta nke ndị ụka sef obodo nke anyị nidoro sef ka echere ha echiche maka na ego ha nwere enwe akarịa na ha nwego enough na bank mana ka anyị wee na-egosikwazi ndị ụwa there is no church in Biafra land. We are sacrificing unsacrificable. Negodu nna anyị ne okwugo na ọkwa jere mbọsa ka ọfụkwuo Nnamdi Kanu ngwa gee ntị gị nọ okwu ihe o kwuchara here gee ntị. But sit at home every Monday. On the first Monday, our children did not go to take exams, and nobody is changing it for them. Of course now. Sit at home. I was coming back from the East. I came to Okeji. I found people playing soccer on the highway.
That is not this kind of culture we know of. Now, that is not the culture. Also, that is not religiousist. That is not the culture. Maka eterogiri all culture. And ndị na-agbara culture ọsọ bụ ndị na-ehold this referendum. Maka ndị nọ n'ụka achọrọ ka Biafra bịa. Ndị reverend achọrọ ka Biafra bịa. Ndị pastor achọrọ ka Biafra bịa. Ya ka ha ji kpaa. Ihe niile ha na-eme ha ji achọ famous nke ga-abịa emeche ka asị na ha ma pastor Biafra. Culture, we run away from our culture. Our culture bụ na otu ihe na-eme onye ọbụla na anụ ụlọ jee kpọọ ndị eze obodo ha. Onye ọbụla jee wetacha na eze obodo ha. Eze obodo onye ọbụla ejechazi ọbụna eze nke eze Chukwuemeka Nri. All the eze of the ndị obodo na-eje ebe ahụ gbakọ reasonie ka a ga-esi wee mee ife a ka ọ dị mma. Maka anyị igwebe nna m nkịta m na ya na-ekwukọ na nwe ka nsi megeri akpọ ya ọ ga-akpọ m. Maka ọ marụrụ m ụlọ ọ mbata n'ụlọ mmaba ha aka ifuke. So onye ọbụla jee consult igwe obodo amazi na ọ bụ igwe nke ndị buru na-enye nsogbu ya mana igwe nke ndị anya mara ndị anyị na-atụ aka mana onwe onye na like dị ijete saros na ogwu ndị na ya dịkwa too bad. Sit at home is not good. And I'm happy that when that was pointed out to Nnamdi Kanu, he clearly agreed with it and announced the cancellation of sit at home. But some people, like the ones who went and cleared the akara a woman was preparing, poured away the oil, and enjoyed themselves. Some people, we don't have angels, all angels at home. There are some people who came from the suburbs, but we beg them, we should act, governor or no governor, the town union, the Igwes, our people, the bishops, we should let our people know the truth. Una nụrụ ihe ọ kpọrọ kịta? Una afụrụ ya? Una nụrụ ihe o kwuru kịta? Because this man bụ only man since ezi ife ama onye nke ọzọ nwụrụ mgbe aha maazị onye nke ọzọ nwụrụ asị na ọkwa veteran. Now onye a kịta bụ onye ọ ga-abụ ọ na-ekwu okwu, onye a na-ekwu okwu ka nna, onye a na-ekwu okwu ka nwaafọ, onye a na-ekwu okwu ka ozigbote onye Igbo gụrụ ezigbo akwụkwọ wee sị na ọkọchọ ka ọ ga-ebelong to. Ọ kwefughị ndị ọ kpọchara kịta na-abụ ndị ahụ niile a na-agbakwa gị na ha chọrọ itete n'ụla. The new generation leader ka ọ kpọrọ afa kịta. Ọ kpọrọ kịta na ọ sị na a ga-akpọkọta ndị eze niile. Fike ndị ọzọ, ndị bishop. Ifukwara ka esi kpọọ ya ndị bishop. Because na them they lead us. Them they control us. Mana unu nwa bụ ndị a na-controlu. Onye nke m blọkụrụ na sịrị na a na-eme insult. I should talk rubbish and stop making points. Because na mahazin m nke m ga-ekwu nna m. Mahazin m nọ na edelago m go mmụọ. Nwere time. Tell them the only truth. With this order of sit at home said to be made by our own people, there is nothing to recommend it. And all our people should go to work. That's how we survive. Every Monday, every Tuesday, every Wednesday, every Thursday, every Friday, every Saturday, every Sunday. No, because we praise God on Sunday. Every year. If we're not because on Sunday, or say now because we praise God. Maka ọha nchani na-ebu eze ndị ụka. A na-ekwugodi ihe dị mkpa na-ekwu ụka. Praise God. Praise God. Do you know God? Ndị amakwa God self. God bụ mgbe ị na-enyere nwanne gị aka, nwanne gị na-enwe aṅụrị. That is when the God will be happy to you. Isi na-abata ebe na-abata na-agba bọọlụ na main road because na unu emego obodo anyị ọ bụrụzi obodo egwuregwu. Ị ka nwere moto ị na-anya. Ndị nke na-agba bọọlụ na-agbara onwe ha bọọlụ. Ifuru ya? A na-efukwara igwe nke ndị otu na-agbagburu mbọsị ya. Unu na-aka na-asa aka ka ndị na-ele anyị. Unu emego obodo anyị ọ bụrụzi egwuregwu. Ndị mmadụ na-emezi onye ọbụla werezie obodo mere egwuregwu. I wish na nwere go to sponsor all of them. Nwanne ejezina anywhere. Na-eri ndị ka anyị nọgodo 1 month. Ka anyị marụgodo ihe unu pụtara na-eme anyị ọ dịzie ka anyị mara ife anyị kwesịrị ime.
kedu ka unu sugbu ndị eze otu ị nọ kịta na ị nwere ọnụ n'ala Igbo ị mara ihe nwere ike ime ka kọnzọktọ ndị ahụ ị na-akpa afa kịta esi na ihe niile kịta ka onye ọbụla banye ọrụ onye ọbụla na-abanye ọrụ onye ka ị na-agwakwana unu nọ na chanel na-ekwuo unu nọ na telivishọn na-ekwuo unu kwucha unu arahụba ụla kedu effort ị na-eme ka ị put ha together because ị need isi kpọrọ m onye unu ejekwu maka unu cha niile eje echiche without the right channel onye ọbụla na-ezezi onwe ya eze onye ji ochie nke ọ laikiri onye ji ome nke ọ laikiri ije zikwuru eze nke unu na-ama aka imezu obodo niile ụlọ bụ unu na-ese okwu maka unu na-eme onye jecha obodo oyibo bata oge eje respect ndị nke okenye nọ na village unu efide na onwe ya ama unu eje rụpụ ụlọ na town rụpụ ụlọ na place gbachisie fence eburu channel TV na-abịakwute unu the original ndị eze a na-ekwu okwu the original people that born to be king unu na-eghere ha anya ọ dị unu ka unu ga-adị ndụ. Guys, we work. Unu amnugo nie na onye ọbụla should go to work. Onye ọbụla should go to work. Or work bụ ihe IPOB na-arụ since unu ekwetekwa na IPOB na-arụ ọrụ unu ekwetara na IPOB na-arụ ọrụ maka ọ bụrụ na ukwete na IPOB na-arụ ọrụ unu ga-ama na ihe IPOB na-arụ bụkwa he the same thing na ahị na-asị we should go to work na-eke aba ede you should go to work. Nke a bụzi nke Willie Obiano before mụ na awa you should go to work onye ka na-asị go to work we should go to work kpọọ okwu afa ka ha mara ndị na-asịsị go to work. Ịhụrụ ya ịda ahụ ya na wọchịkwa ahụ hai chimumenu m ebere wọchị ya nọ achọrọ ịgwa alụ na anyị dị prepared ọ nwere onye ga-enye unu nsogbu onye na-anara pin ụlọ anyị tụrụ ka ma ndị amị ma polisi dị ebe niile akụrụfa ụna na-anụ ya unu ekwezina ka mmadụ si unu n'ọnụ ụlọ unu ekwezina ka mmadụ si unu n'ọnụ ụlọ ka ndị bụ ndị mmadụ nke a bụ number 1 na anyị ga-eprodu na achọ ka aga ugbu unu number 2 ị na-enye ha nri are you giving them food? Are you giving them salary? Because every young lady before 18 years kwesịrị na-akwụ ha ụgwọ ọnwa. Ị na-enye ha? Mba. Ị nyere ha ụgwọ akwụkwọ free? Mba. Ị nyere mmiri free? Mba. Ị nyere transportation ọdụlo? Mba. Imegidekwu mechie ọkada mee keke were nke gị wee wujuo ka ezi ebe isi enye ha nri mana ndị ụmụnne m enwere kọmputa ha ga-eji na-anụ onu anyị nọọ ịchọ ịbata wee nụgonu nke o kwuru si dat na ọ bụrụ na onwe onye ga-enye unu nsogbu na ndị amị juru ebe niile ndị ga-agba unu tọtọ ndị ga-agbakwa nwanne gị ma nwanna gị ndị ọ na-agwakwa okwu ụmụ ha bụ ihe na-etikwa mkpu ka ọ dị mma maka otu a nọ n'obodo oyibo ọ bụ na nne m anwụbeghị ọkwa nne m ka na-abụ nọkọta mgbachagharị ya ego na mont now mbịaziesi ma na afụfụ na-ata n'obodo adịgo too much na nwanne na m na-achọzikwa ịnwụ na ivi na o nwere ndị nke na-anwụsịsị because of agụụ ma ndị enwe ha akwụkwọ ọsị ma ọ bụrụ nnataziesi ka m gbazie onu gwazie ndị mmadụ na politishan adịghị eme ọfụma ikporo ndị amị gbagbuo m oyi gbagbuo in short atagha m onye ọbụla ga-abụ ojido n'obu unu kịrịkịrị tara m ha maka na ebe anyị enweghị obi igbu egbu abụrụ na ndị ọzọ ya enwe obi maka na igbu mmadụ bụ ezigbo ihe ka ọ bụ ịkụgbu mmadụ bụ ezigbo ihe ka ọ bụ maka onye meta ihe ọjọọ akụgbuo onye meta ihe ọjọọ akpọchie ndị China na-egweri anyị tinye anyị na bọtụrụ so na sometimes ihu na-eme na-adị too bad nke bụ na people cannot even mercy for you all. Look at environment, look at ndị nọ n'akụkụ, look at ikpurokwa mic ikpurokwa ihe na-ekwu okwu na mic ịdagokwa iwu onukwu. So na-apụta nụ anaghị m ka kọka si emeghe a na-azụ aka nke taa manarị mọnde gara aga onye bụ ndị ịfọ na onye bụ mineral oye agụbego
ndị bụ granọt minerals chimo ala igbo mo pati ya chiga nchọta onye ahụ bụ ihe hụrụ ya nchọta onye ahụ bụ kreti mmanya nchọta ya bụ kreti mmanya nee mama anyị a ịfụrụ mama anyị a na-ekwe mama mmadụ bụ pure water na-ekwe mama anyị a ka ọ na-agụ chukwu ya afọ gị bụ ndị a n'ụwa na-ekwe agadi nwaanyị kwesịrị na-eri penshọn na agadi nwaanyị ihu onye a na-atụ aka na ihe abụ agadi nwaanyị na ihe ọpịa wata nene kedu ego one ka o ebu n'isi aka ha chimo na mba ọ dị m too painful ka nweta onye nke data kreti mmanya ọ ya ya bụ mfụcha otu a some people na-ekwugheri na social media na m atọ m ọchị na ebe a hụrụ ya na-awọchị achọ m kwuru na-awọchị na nke obere nwa na-efu kreti mmanya o bu wọchị ya the kind bottles of kreti mmanya this guy bụ ọ ga-ebugide ihe a na-akụ kparakata ememe experience ihe a na Ellen Bonds ịna kparakata go pure water go mmanya go a na-agba na go slow kparakata a na-agba kparakata hell chimo na-ekwe spika ka o bute ka ndị a wee nụ ọfụma ha yara spika na-enwe obere nwa na-ajụ ọgwọrọ obere nwa kịta ga-elegide destin na oleche onwe ike ihe ọ ga-enweta n'ime bụ 200 naira or 300 naira n'ihu gọvanọ ka onye a nwatakịrị nwaanyị bụ kịta ihe a nọ n'ihu gọvanọ nọ dị gwachakwa ha okwu wa ma onye a bụkwa ihe a nọrọ n'iru ya ndị na-ese ka ha wee bụrụ ha nwa bụ first people ga-post ya wee nwee followers. I'm telling you people that you people will die. Unu ga-anwụsịsị nsogbu dị na-ezere onye nke ọzọ fụrụ onye nke abụọ akpa n'isi na ihe ada ma afụ ihe a n'obodo dekwa onye nke abụọ akpa n'isi na-ekwudebe gọvanọ bịara Jos nọ kwefụrụ ya ndị ụka unu emego ndị be ya da aghọta mana ụdị ọdịnala a ga-eji mgbagbu ghara ọgụ eji na mgbagbu anyị ga na-eje n'ubi ka ji na-eto a ga-eje n'ubi ka ji na-eto ọ da-adị izi mana a ga na-ekobu nsị gị na ọ dịrị m izi bụ asị ya ọrụ m bụ ị na-egosi unu arụ ha na-akpa nwere ihe ọzọ ọrụ m bụ ị na-egosi unu arụ ịchọta orugo mgbe mama na-ekwuzide okwu sef na mbịa ngosicha unu mụ awa maka na na-ekwukwu ekwu sef ọ bụ people are seeing it as another thing so n'ihu ekwere mmadụ capital oil nene karị ekpu anya nene nwanyị onye oshi anyị ji ndị ala ọlụ biko ka m were ya wee chịpụ ihe dị na iwe dị m n'obi o lele ekwere mmadụ agụdụ ndị a na-arụ eziokwu bikos na ọ bụrụkwa mgbe ị nwere ego ndị a dị stretful kwefu ndị a dị ka ndị eji chụọ aja negodi Fayọba negodi ka ha dị helpless now na ihe a ile n'ihu ndị mana helpless people nọ here onye ka na-echegodu kedu mgbe mma nọ na gọvanọ kedu mgbe mma nọkọta sị na m abụrụgo gọvanọ Anambra a na-ekwu okwu ya chai ụmụaka rapụrụ m ka mba anọ eziokwu mmadụ so na mmadụ ama nọ n'ụlọ oke ya na ọrụ egwu awụọ n'ọgbụrị onye ka eji pịa gị dọmbe sịrị na Germany gba owuwo bọmbọm anyị chiwu mere
Ebere na ọ bụrụ m so na-eme. wee sị ka anyị nwee nzukọ wee tinye Oke ya daa na uche lụda egwu n'ihe ala niile mwana na-eme ọbụla. na be anyị dịka otu banyere ọdịmma ndị be anyị a Ọ dị na-emekwa mma. anya na ụta na-asị ndị be anyị ka ha nọ n'ụlọ ụbọchị Mọnde niile a wee fụ na ihe na-enye nsogbu emebisi azụmahịa ndị be anyị emekwa ha na-enwe nsogbu mgbe ụfọdụ na-emebi ngwongwo ndị mmadụ ji akpata ha Ndị abalị ibe. Oke bụrụ lekwa ndị na-atụ unu etu afa unu etu afa na ndị ọkwa abalị ibe unu dị ya na-ekwere ekwe gọlọ okwere gị ọsọ m bụ ihe na-atọ m ọkwa ndị a ji Biafra to come na-ekwe ha mana ebe ọ na-atọ m ọchị bụ na anyị jikwu ha n'ọrụ taa ọnụ ga na-ata dị afụ ọnụ ga na-ata dị afụ no more business maka nke anyị na-eme kunu ji aba na-ezuru oshi na ha una ma nọ n'iwu anwụ n'ọgbụrị a na-agba ngwa afịa a na-emebi ngwa afịa a na-emebi Fulani kedu ọchanja ezigbote ego m so uwe weste na ọchanja me market ebe the whole tanka gbara ọkụ gbaa ihe niile ọkụ ọ bụrụ mmebi ka o mebi wetin una do there wetin una dey do nke na-agba na main market wetin una dey do nke na-agba na Lagos State wetin una dey do ego m na labishi ihe niile unu ji na amaghị na-egwe m n'iwe everyday mbịa na program ị na-akọ m na labishi kedu ngwa afịa mebiri na ụlọ agụ n'ọsụrụ na nene wayek ka hapụ na akpọzi unu iyi ka mara na ụmụnne m ga-anabata okwu a nabata ọchị a na-achị unu bikos unu chad unu dị ihe a bụ illiterate people dị ebe nene ụmụ kagos ya kagos ihe nwere uru ha bara ihe akịta nwere ihe na-anya kịta na amara ihe even gị nwa na-ekiri m ekiri ka ndị a wee nwee sense onye akịta ihe na-agụ onye nke anọ n'etiti ebe a ka ọ bụrụ gọvanọ Anambra steeti ihe na-agụ onye akịta na-ama m nọ onye kwesịrị na-agbago sef prezidenti ọ na-agbadakwa na gọvanọ maka ochie erughị ihe na mgbago ọ gbadaba agbada ka o nwee nke o ji aka onye nke na-acha Abia steeti ndị nkezi nchịpụ bịa m dị m n'ime abalị ibe ihu abalị ibe ebe a a na-ebekwa anya na ka ha esi ene ume wayek na nke neko ka esi wee mee ụfọdụ ụmụaka anyị soro nne ya agwesị na ọ bụrụ ha ka anyị ga-anọ n'ekiri ọ na-eme so agwesị ka anyị gbakọ bịa tinye anya na ya ọ na-asịgo ka afụ na nke nwa kwụsịrị ka afụ na ndị be anyị na-eje ebe ha kwesịrị ije ebe ọ bụla ha chọrọ ije ọ Mọnde ma ọ Tuzdee ma Wednesday ma ọ Tọzdee ma ọ Fraịde ma ọ Sọnde ka ndị be anyị na-apụ na-akpata ihe ha na-eri na-akpata ya na-eri ụnụ afụgonunu ụnụ afụgo ka o si wee kpọọ tụọ ọzọ tụọ ọ sị nọ ọ na-abụ nne nene ndị a ihe nna-ajụ onwe m owepụta nsị ndị ọgụrụ akwụkwọ really like a civilized country otu anyị asị civilized world like ndị a ha matara ihe bụ civilization ha makwa ihe bụ civilization sometimes ana m ajụkwa ajụ onwe m ọ bụ na ha ma na-egodo ihe onye a na-akọ akụkọ niile ọ kọrọ ebe a kịta nwere ihe ghọtara nọ ka ndị be anyị na-eje ebe ha kwesịrị na-eje onwere ebe ha na-ejebu bifo nke ha na-eje eje nwe ha jetere ise ndere ha ihe dịka 500,000 asị ha nwere chenji frọnụ kunu wee cheta sị na ego agbalị ya na even ozughoro ezu na even na eji m okeke ụgwọ asị ya 500,000 ese ndịrị gị mbọsa akịda aka akọ mana ọ bụ ekite ego ọ sị na ịma ha na ihe dị na Naịjirịa arigo n'elu ke ndị merie ọ ihe a kwụ n'ihu ebe a na ka nye unu warning ndị Nnamdi Kanu nyere unu before wee jebe njem 150 days maka na amụma ga na-aga n'iru ka m were nke a wee mechie ekene m unu nwa bụ ndị bịara na-abịa maka na asọ onye bịara ụka ka a ga-agwa okwuchukwu soro okwuchukwu nke m n'abalị a thank God na m enwego obere aṅụrị ngwa listen to message I'm done. People may be wondering, why are they reading Psalm number 1?
We are reading it because we are going to go through the entire prayer of King David, from number 1 to 150. For the next 150 days, we are going to pray and meditate on one psalm every blessed day. Today is Psalm number 1. Tomorrow is going to be Psalm number 2. The next day is Psalm number 3. For 150 days. And then you will see what will happen. 150 days, we are going to remain watchful and prayerful. $150 days. Ọkwụnụ nụrụ ihe o kwuru 150 days ka a ga na-ekpe ekpere na-agụ Psalm, and the important one nke m chuzuru ọfụma nke o kwuru ọfụma mụnwa ma na ihe o ji wee kwuo okwu Psalm a bụ that one. We must be watchful. That watchful is very important word. Anọ ha na m nsị mba aga m etinye ọnụ. We must be watchful. Watchful can be watch people around you, watch people you are following, watch people you are listening, watch people you are supporting, watch people that is you are supporting. Onyanwa. Watchful is many things in this mission. Don't you know? Nnamdi Kanu knows Igbo well. Onye ka nji love you so much. Oh mara anya ọfụma. Oh mara anya ọfụma. Nyanwa amago. Oh no n'otu akịta anụ ma. Because of suppression ha na-eme anyị. Subdue. Nya ka ike gwụba ike gwụchakwa na anyị. Anyị ezu ike. Kedu ihe ha ji eme ike ji agwa anyị unu nwa bụ ndị na-abịa kọmentị nke a na-akwụnụ n'ụgwọ. Ai. Ka bidokwa. But I'm very, very certain that you will not get to the end of the 150 days. Now, that is now before the 150 days. Some we're not here now. Okay. So I got so now. Also, before the 150 days, that na anywa, so many people are reach there. I'm rich, so many people will not reach. Kaine gekwe. I can't go to one night woka borokita. Ko kuchara obugo 2 minutes can be dokwa. Because I'm an akuzana. Chobam ipik kota. What you got to you get the point now. I get up. Did you get the point now? Go we walk nam. Ay, I must maybe miss you kube. I must get the point now. I they get am. Oh, you go missy. Even said I chop me put a program out. Hey. I chop me put a program out. Ika ugom. Many people are going to Jesus Zik. Maka the passion nwere to this mission the three on a mesma affect. On a mema affect. On a mema affect. On a mema affect. On a mema affect. On the politicians. They can't change. What the heck better you? What the Chai. Because I want that from that one. That one on issue. I might see ebe na ha ejizi Nnamdi Kanu na-agụ ndị a kpachiri everywhere a na-ejizi mmadụ na-agbazi bọọlụ. Agwa na-aghọta. That is ihe nwere a na-ekwuzi na mmiri ejughị awụ ọnụ. Agwa na-aghọta. Mmiri ejughị awụ ọnụ. And ndị mmadụ ndị a na-esi na social media bịazi gwọtọkwa another time. Tata na ike were m. Boss dị ekwuru ka na-emezi. Nwanne, even ebe m kwụ na ọ bụrụ na ọ ga-ekwe omume, aga m ekwukwu okwu mgbe niile, aga m na-ekwu okwu na-ekwe na-agakwa
nwanne ọrụ ya ga-eme gee ndị chọọchị a ndị asa ahụ ndị chọọchị nọ na IPOB. These pastors, reverend fathers, bishop and pope and cardinal ndị otu ihe ma onye uwe ma onye nta now ugbu a ka ekwesịrị ime peace. Ugbu a ka ekwesịrị ịchịkọta onye ọbụla every damn person. Because ekwenisi that na unu sunu na-eso ụzọ Christ. Unu sunu na-eso ụzọ Christ. You people pụta kpokọta everybody ọnụ. Unu agaghị apụta kpokọ ndị mmadụ ọnụ. Unu agaghị apụta kpokọ ma onye ukwu onye nta ọnụ. Look at anọ ha dị a uche mefe awa. Uche mefe awa. Onwe dị ka esi kwuo okwu ka amara ya ga-eme ka achọpụta maka na ọ bụgo na o mere aji o burukwa ji ya ewa. Onye ọzọ ahụ ya ama ekwu ya na so onye ọbụla iwe awa ada dị mma. No dey good. No dey good. You know, but unu sunu unu taa ka Jesus Christ siri kpa agwa. Taa ka Jesus siri kpa agwa. Onye bi ọchọkọ n'ochie nke onye pụrụ apụ, ọ jụrọkwa ka onye apụrụ apụ kedu ka o si wee pụọ. Unu na-ajụdosi onye nke pụrụ apụ. Because ndị Igbo si ka m tọra wilili a na ndị Igbo si mgbọrọgwụ kpọ onye pụ ihu onye pụ azụ ya echewe onwe ya. Whenever the first person kick stone ọgwụ kpọọ ya n'ụkwụ onye so n'azụ ga-echewekwa onwe ya. Take care. Unu achịpụ onye ka awa unu onye kọta abịakwa n'ọkwa nga ahụ onye ka ha wara awa nụ. Na-achọkwa o chefukwa dat na ihe mere onye ukwu ka emekwa onye nta eburozi onye ọzọ dịka eboko nkwụ. Nwanne gị onye Igbo esighị otu eme. Onye Igbo esighị otu eme. Anyị na-eso Nnamdi Kanu. The same man anyị na-eso soko history always repeats himself. Na nke a bụ nke m na-agbaka m isi. But unu anwụkwa onye ka abụọ gị bịakwa n'ochie onye ahụ. Ị jụọ ọdụ kedu ihe mere nụ. Iti ọka ịsachi ya. Ndị mmadụ people ịma na-apụtasị gị Biafra mmụọ. People eche ma when you like get us Holy Ghost fire. Biafra mmụọ. Nwanne ị ga alụso Biafra ga jọọ ya. Nwanne ịlụghachi ya azụ ọ ga-ete kwa time. Eziokwu ka na agwa gị. Maka onwe sometimes ọ ga-abụ ruo otu onwe okwu abụ kwuo before me je recover n'okwu ahụ godo. Nwanne ọ na-adịkwa ka eshiri n'ọkụ. Ịmazi mmadụ ibitere. Ije Biafra je jọọ ya before gị ji ya azụ ọ ga-eteke kwago ọ bụrụ na ị jere ije ha one day ọ ga-eteke go more than 3 months before gị ji akwa as again. Because ya na-agwago na asụ Biafra mmụọ unu eche ma ọwụkwu egwuregwu nwanne asọ nụrụ be nwanne agbala ọsọ chekwenu jee uche mefo chekwenu jee chowa many people this group chekwenu jee chowa one of these men onye a ọwụrụ na uche mefo zuru ohi bịanụ bịa gwa anyị na o zuru ohi ọwụrụ na George onye ibe mere ngịnị bịanụ bịa gwa anyị ihe mere bịanụ bịa ka anyị mara ebe anyị esi pịaba ndị a maka mụ nwa ụmụ ebe m si aga sef ha na-akọgheri si na social media. Even this is opportunity now. Our leader now. This is the time. Ye je ka pụta ya hụ na yes unu eme n'udo nke ya na-eme nke ahụ na omenwu n'ihe unu eme n'ihe ọ ga-adị very happy. Let everybody come together. Ya ahụ ihe nna anyị Igbo na-ekwu aja ala Igbo na-ekwu dịsa okwu a mmiri na-eso n'ala Igbo na-ekwu dịsa okwu a anyanwụ na-ekwu dịsa okwu a ikuku na-ekwu dịsa okwu a. Because ihe ọzọ ha na-ekwu kịta na ihe ọzọ ha na-ekwuzi kịta na anwụ na-agbaka m isi na abụ anaghị asị sak nene anya sak onye nke a sak onye nke a nna kedu na-ekwu sak ya kịta. Who is these people? Onye ga-anọ di ya ọkwada nwanyị nwatọga dịsi ega ega ekwugodo okwu ya ọkwada nywa ile ahụ ya nụ prọfet na-ebe prọfet otigo ego ka prọfet na-etigiri na dis strọgụ. Ana m ekwukwa n'udo onye nke a sef abụrụ n'okwu onye ha dị aba n'uru. Ndị a na-ekwukwa okwu unu agaghị ekwu otu a ga-esi jikọ ihe niile ọnụ ka enwe ike eche m na anyị nwere obi nwanne eche m na anyị na-achọ freedom where we will go and accommodate my criminal, accommodate my thief, accommodate my igbu mmadụ. Mba ihe a na-agba gị bụ na obodo anyị na ọ bụ Germany a na-egbu mmadụ na ndị ma nnọkọta gbuo mmadụ
ifuge ihe na-agwa gị igbu mmadụ abụrụ mmadụ na enwere ndị ga-emegide mistake gbuo mmadụ so now enwere ka esi treat ya ka m na-ekwu even obodo a mgbe mmadụ anọkọta mee mistake ihe na-ekwu na accommodate o nwere onye gaba ome ihe ijubagode what push you to do this mana ndị bada like ịjụ ese ana Nnamdi Kanu gwakwara ha sị ya na onye ọbụla mere ihe jụọ ese ị mana o nwere ihe a na-ekwu na-achị ọcha sị na ịfọrọ Nnamdi Kanu ha atụpụtara Uchemefọ na o nweghị oge ekwu maka okwu okpaka ma ya nwana nweghị eso Uchemefọ maka ndị mara na-ekwu ihe a na-adị m kọ dị ka ọfim ya kwuo onunu ya kwuo bikọsi unu cha niile jos na ojide ihe niile afọ tọkọsị spirit ye kan akwebro kam kwuo this okwu na kam kwuo enwere program emere ada yesterday or this morning that boy na egbe say Saint Nnamdi Kanu Saint nwanne gwakwa ha stop that thing ya bụ na I just know odos no ya niile bụ just onye brainwash ya na-ekwu okwu ya na bifina mere eme nke awọkwa system maka ihe ọjọọ gba afọ wo omenala mana m nwakwuru okwu banye n'ime ọ bụ masị ya stop onwe ya gbasara m na ya ekwugo m okwu nke m nwanne ife enwere mgbe m kpọburu enwere mgbe m kpọrọ redio Biafra sị gị Nnamdi Jesus ife that time nwanne ihe m ụra ị na-akpọ mmadụ onye nwụrụ Nnamdi Kanu ka dị ndụ ị na-asị ya Jesus our time onye ka m jụrụ ajụjụ that day si kedu onye ahụ unu chọrọ igbu ya egbu mana onye ị na-ene anya kịta ị na-ekwu maka ya kịta na nwere ike ọ bụrụ just na onye na-amaghị ya na-akọ maka social media emego things na-agazi n'iru ada ejide m ya ejide ada ejide m isi ejide onye aka m ji wee kwuo okwu m kwuru na buru ya ozugbo maka ndị mmadụ share ya na-achị ọchị a na-etinye ihu mmadụ ihu onye dị ndụ n'ego mbana a na-etinye ihu onye dị ndụ n'ego mbana ọkwe na-aghọta mmadụ anwakwala nwa na-akpọ Nnamdi Kanu na-akpọ ya sị gị Jesus our time Moses of our time agwago m ha support for that thing all those things were spirit ndị ọzọ na-anụsa ndị ọzọ igbu ya egbu nna ha gakwa ga-akpọ nna ya m na-ekwu na ndị a chịkọtara ya everybody ọnụ kedu ndị ịma na otu ya nọ kịta otu ihe nna ajụ bụ because na yes mụ isokwu na ma ndị pastọ anyị bụziri ozi onye ọbụla na-ezuchazi ozi I understand because na ndị kwesịrị ịbịakọsị ọnụ o nwere okwu ikwuru kịta mụ a mere accept ikwuru si that ọ bụ na ndị pastọ na-eklem na ha bụ pastọ ọ bụ na ha ga-abịa reverend fathers bishop na ha ga-abịa dị sef kịta maọbụ ndị eze anyị na ndị ọzọ anyị kpọgodu ndị anyị na-ebu Wazirike bịa Uchemefọ bịa kedu ya na-akpọ Asari bịa ndị IPOB bịanụ kedu unu na-eme na Facebook unu kọrọ ebe a kedu unu achọrọ Biafra ka unu achọrọ ọgụ because na ha chọkwu ha laikiri ihe na-emenụ nke mbụ ndị pastọ laikiri ihe na-emenụ nke a bụ nke abụọ ndị bishọp laikiri ihe na-eme nke a bụ nke ịtọ anyị nwa bụzi ndị kpokọrọ nwaanyị ọnụ na ọcha na famili dị iche iche na ụwa niile anyị che niile break go because na ndị anyị na-enye arụghọrọ anyị ha esi ha rụọ failure na Nigeria court ọ mkpu ka anyị tiri tipụte ndị anyị tipụtere mgbe ha ga-arụsi ọrụ ha nchara na-anakpuo and the people are na-ebukwu ya o ka m dị ya get ọ ihe ndị na-eme anyị na ịnọkọta na-ekpe ekpere ka nwanne gị nwụọ anọ Chukwu ga-ekpe n'ụwa ka m sọpọtụ nonsense who are you ba Chukwu aka m tfia kwa people just they do nonsense and ana m afụcha platform na support ya hapụ ndị enwere m time ha cha no mụ ana m eche ha nwayọ nwayọ let them come together these great leaders these great people this my DOSO, my national coordinator, my international, my local, my new, everybody now meeting. Let them meeting. They know how to get to Uchemefọ. Obugodu one and one. Obugodu na ha wetara one ofu. The reason. One enwembe Nnamdi Kanu no na Biafra land. Go no na ben na ya. Enwembe apịakọtara ọnụ. Everybody bịakọtara ọnụ dị Nnamdi Kanu nọ n'etiti ya.
All the masop my idea in the house na here I go say to go na here kwetego. Oh yeah, come I was looking for that video frozen. Everybody, more enwere m obi nwanne agụmanụ ebe a na-egbu mmadụ, agụmanụ ebe a na-akpa nkata ihe ọjọọ, agụmanụ ebe a na-ekwugide nwanne m, ebe mmanụ onye nwanne m, nwanne ka eme ihe ọwụla wụ nsogbu, ana akọsọ ọnụ na-ama aka onye akọ nke onye nke akọ nka nwanne gị na nwanne gị ka unu na-egosi na unu ama menwu dị self love n'unu je die onye nke akọ onye nke ọnụ onye mmadụ nọ atọkị na-asị na uche mefe agbụ ya nkịtị elebe principal officer ọsọ lebe ha nọ. And our leader gwakwara ndị a our leader shoe kwa memo do ọ bụ na ichi isi uche mefe isobu uche mefọ ịchọkwa na ịnọ na IPOB nọ na IPOB onye ọbụla should go on his own ọsọkwa je kparibe maka ebe mkparị ya niile esicha maka onye nwana onwe ya mana onye ọbụla mkparị ya o ihe provoke n'uche mefọ mgbe ha na kpari unu akpari gbugoro ngwanụ Bruno Biafra n'isi na banụ na-agasa gị ya na-eme na ka ọ dị mụ bịa ajụ ọzụmọma ka ọsị ihe m nọ n'ime ya bụ na famili nke m nwa sokwe taa afọ ya ka onye bụta ome ihe ọ laikiri ụwa tin na-ewute m mana udo dị. But I'm very, very certain that you will not get to the end of the 150 days. Because I have a very personal experience. Now I am giving you the secret of how we operate. We are in the spirit. Acclaimed leader of the proscribed secessionist indigenous people of Biafra, Nnamdi Kanu, has, for your information, been intercepted through the collaborative efforts of the Nigerian intelligence and security services. He has been brought back to Nigeria in order to continue facing trial after disappearing while on bail regarding 11-count charge against him. Good evening, fellow Biafrans, lovers of freedom, and all the goodwill of all the good people of Biafrans. I'm just coming on air right now. My name is Mazi Sawaru. I'm coming on air right now based on the information that is circulating on social media. I just want to urge every Biafran, wherever you are, make sure, hold yourself together. There is nothing that have spoiled or nothing have gone wrong. The Directorate of State will make an official statement on any news you are hearing on social media or anything or any information concerning the arrest of our leader. The actual and the correct press release, the authentic information will come from the Directorate of State. And immediately the press release will come out. All of you will also see it. For now, we want everybody to keep calm, do not panic. This is freedom fighting. We have to know that whatever, for over 60 years, that the Nigerian terrorist government has been killing our people. If there is any adoption or redemption of our people, we are not going to back down. The arrest and killing of our people is not going to back anything down in what we are doing. What we are saying is this: everybody calm down. The Directorate of State will come to make an official statement in less than 24 hours, and the new pace, the way we have to move, or whatever our leader will say, is what we are going to follow. We do not need to panic. This is freedom fighting. Whoever knows and have gone through the history of freedom fighting
for those who are fighting for their freedom. Nobody can deter the urge or the quest that people have for their own freedom. Arresting people, adopting people, all these things have never stopped the freedom, those who are fighting for the quest for their freedom. Therefore, I call all you Biafrans, wherever you are, do not have any panic. Do not panic for what you saw on social media. Anything that happens, it will be laid open. It will be laid open. We have nothing to hide. And if you are part of anything that have gone wrong in the struggle for the indigenous people of Biafra, you are part of the saboteur. Anything you see from us, you will get it. This is all I can say now, Mazalozie. I am not making this statement that it is an official statement for the Directorate of State, but as a member of the EOS, and I see the way they panic and the calls that are coming, I am telling our people to calm down, that the Directorate of State will make a statement in less than 24 hours. We have gotten to the stage and have put everything we need in place to do whatever we need to do. And we remain unstoppable. No matter whatsoever, we are unstoppable. But I think to today, true, bring this one politics and overnight arrest our leader or repatriate our leader. We are not going to stop. Some of us already are stubborn than our leaders it is. I'm telling you the gospel truth. We are not looking for where to lay our hands on any arm. That is not the case. We improvise. If peradventure in any case they want to dare us, we engulf this Nigeria in fire overnight. We are not making much about it. We are millions and we are ready to lay down our lives. There is nothing you can do about it. There is nothing way. So it's not something you should be panicking and making all to find out whether it's true or not. That should bother you less. They said he's been arrested since Sunday. I don't have information about where he was arrested, where he was detained before his arraignment today. But going by what we saw in the courtroom today, it's already worrisome that he was hooded and could barely breathe, and he was handcuffed and roughly treated in court. Incidentally, the guy who brought him to court is the same guy who abducted me in this court in 2019. So I worry for him, but I rushed here from home, when I say home where I live, to come and witness whatever was the situation with his arraignment. But by the time I got here, the arraignment had been quickly done and he's been taken away to a detention center that I presume is the DSS headquarters in Abuja, or somewhere, one of their secret detention centers in Abuja. He was not allowed a lawyer, from what I learned. But we had lawyers who snuck into the courtroom. Good day, Dr. Alozie. This is Major General Isaac Atakabaro II, Commander 66th Brigade Battalion of the Biafran Army, Ataka Marine Force of the Creek on the line. Welcome. Calling from Izon Province here in the United States of Biafra. The breaking news getting to us is that the Interpol arrested our leader. We are sending a message to Interpol and to all APC politicians. They have 72 hours to release our leader in good health. Our leader gave the order many years ago before he left this land that if he is re-arrested again, we should turn the suit to ashes. Britain has 72 hours to release our leader in good health. Else, that their company called Nigeria will go on flame. It's not a threat. It's a promise we are giving them because men are hungry. God bless the United States of Biafra and God bless you. But I'm very, very certain that we will not get to the end of the 150 days. We are in the spirit. Absolutely nothing. Nothing. I need them to understand this. We've crossed the Rubicon, the point of no return. There is nothing anybody can do. If I'm alive, if I'm dead, if I'm wherever I may be, Biafra will come. If I'm dead, it's even better because we'll come far more.
Biafra news. Court grants Kanu leave to serve processes of federal government. 7 others. Yes, now so the matter be. Yes, we don't hear plenty kemu concerning this talk now. Say court don't grant our leader now the Kanu leave to go to court to serve processes on federal government, and 7 others, including Malami and the rest of them. Yes, now so the matter be, and we know how the lawyers don't they work tirelessly and relentlessly concerning this. We'll keep on praying for them at this point because this is a critical time. This is an injury time, so we'll keep on praying for them so that this we get heard, this we have so that the court sitting will have effect. Yes, and as the matter be, now so it be, my people. Thank you once again for joining us on Taxi News Television. If you're joining us for the first time, we throw a salute as we welcome you once again to Taxi News Television. Do not forget to subscribe to our channel if you've not yet subscribed, and also turn on your notifications so that you get notified each time and whenever we drop our correct yarn. The news reads in detail. Abia State High Court, Omahia, has granted leave to the indigenous people of Biafra, IPOB, leader Mazi Nnamdi Kanu to serve the federal government and 7 other respondent processes in a fundamental right enforcement application he filed, Mr. Justice Casey Okereke. The suit marked HIHFR 14/2021. Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndị Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu, ekenekwa m onye nta. Ana m asị nke onye chiri ya zere. Ana m ekene unu niile bụ ndị nke gere ozi ọma nke mgbede a. Ana m asị ka anyị ncha niile mara ife anyị ga-eme ka udo wee chịa n'ala Igbo. Onye mara ife ọbụla oge eme ya mebe, because anyị na-atara ya wa best. Ọ dịrọrọ anyị izi, but na Chukwu Okabịa ma ga-enye anyị ike, nye anyị amamihe, nye anyị nghọta anyị ga-eji wee na-epushi ya bụ ife. Maka na ihe ọbụla bụ gbajuo dọrọ ka o si gbajuo dọrọ onye ọbụla n'ụbọchị taata na nwere onwe anyị a, ịma na mmeri abịabago. Ihe m believe n'ụwa bụ na ọ bụrụ na onye nke ọzọ na-ada ada ị na-akwalite ya, onye nke ọzọ na-ada ada ị na-akwalite ya, ka anyị na-akwalite n'onwe anyị, na-agbaziri onwe anyị ọnụ, na-agba onwe anyị ume, onye bụ na anyị ga-eru ngwa ngwa. Mana ọ bụrụ na onye nke a na-ada ada ị na-akụ ya ọnụ, kọtọọ ya, marakwa ma dat na ọ bụ na ịkọtọcha onye nọ n'aka mgbe kọtọrọ nwanne gị, onwebe ka o si eme gị, ọ gakwenyere gị aka, maka na obi iji wee so nwanne ka o eji sokwa gị. So ka anyị nwee ihe a na-akpọ eneta aghara ana obi nwanne. Iwe nwanne adị eru n'ọkpụ. We want unity, and unity we achieve. That is why I believe in united we achieve. So ana m ekene onye ukwu na-ekene onye nta bụ ndị na-ege obi nwanne ma na-eshi ekwu obi nwanne, wee na-asụ uru n'ọbụ oziọma nke anaghị akụ mmiri ka anyị na-agbasa, wee na-asị na ndị nọ na Biafra land ị na-alakpụ ọfụma, anyị nwanọkwa n'ala Ukraine anyị ga-anakpụ ọfụma. Ndị nke tete etete jee na ije ọma, anyị ga na-eje n'ije, anyị ga na-eje na ji ka ji na-eto. Maka na ihe anyị ji wee bụrụ ụmụ Igbo bụ na o nwere ihe dị n'ụwa anyị amaghị ha ga-eme na brọsọ ọnwụ. So na anyị ga-ama ihe ga-eme mgbada ka a sọrọ ya nri. Obinigwe ga-eme nke o ji bụrụ ezi ichi n'oge na-adịrị anya. N'aha Chukwu Okabịa ma nke kere n'igwe na ka anyị ga-eji nweta ife anyị na-achọ. Anyị ekweghị ise. Ndewonu ka chi fonu ụmụnne m. Chukwu gọzie unu. Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndị Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndị Igbo through her bond of unity,
to ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. Obi-Nwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obi-Nwanne Global Radio, the unity of culture of Igbo nation.